Igwe White nọrị nne ịmana mgbe ị bịa amakwa m n'ọgwụ anọ eche m nọọ kọtin dibịa ka a bịa kpụsara akụkụ ebe a ị na-ebuzi ozu na Apams ọdụna ka ọ ga-adị ibe ya ga-agbado Apams food design ọ ga-adịkwara ha shapụ onye ọ nakwara design a onye ma egi eyikwa na akwa aje ebe ndị nwere nkịta maka na nkịta wechukwu chelo mmọnwụ ịgwara akwa aje ịba ya rara kọmpan mọrọ ifu beware of dogs ịgwara akwa babakwa Igbo bekee nọrị nne thank you chakodi na nwoke akwa inwe otu a bụrụ ị na-asụ ji na-eme nnyacha ọ na-anyacha otu a ka o si anyacha ma ọ na-awụ arụ imedere ya so mmiri ji saa ha ga-eji nye ada ya jeans that means the productive ịma na onye Chineke mere ebere ga-eche na ndị ọzọ na-egwu egwu akwụ ya o nwere one day Igwe nyere m lift Igwe nka Igwe White yes egwukwere nke mmeji agbaga gị n'ụzọ next time ọ na anwụrụ na-acha that day ma bata na the moto ọ sị m iwe wekwele m na o nwere ka esi ya shimeo m si ya mana hiti na-eme m ya emepe piji ho wepụta hand fan si were na-efe ka na-enwe ike na-enyere m isi na anwụ gbapụta na ekpomọkụ moto dị n'iche ime ụfọdụ na-anọ na car stand ụfọdụ wee ebe ọ nọ nye gị nsogbu ka ị ga-anọdụ ya chọta jiri kan dosi ya n'elu ọ bụrụ na ike anụrụ nwaanyị eji na-emezi ọyị ndị ngwuru nwaanyị maka akọfa ga na-akọ ga-eme ihe ịnụ nwaanyị a na-atụghị egwu dị na iwe yigide ala wee nụọ nwaanyị na-anọ na geda ịtagbu onwe gị n'afọ ele nke nwaanyị nọ na gada nwaanyị na-anọ na geda ọ ga-akọgide gị akụkọ iwere gị jeme biznes gụrụ moto ị ga na-anụ dadị na ndị tigokwa moto dadị ndị tere go moto last month dadị ndị onye nwoke akpata ọfụ na ya dadị gokwa moto dadị na enwe moto na-agafekarị na streeti ahịa every 7 o'clock ụtụtụ ọ gafee ọkọ 8 abalị ọ gafekwa ọkọkọta akụkọ iwere gị jeme biznes jegoro moto ka iwe satisfy ya dị mma mgbe ahụ ndị ozugbo ị na-etinye aka na divize ịtagbuo onwe gị n'ahụ ọ dịka ụfọdụ ndị a na-eburu nsogbu bụ n'ala ndị vileji na-enweghị ya mere onye ya my village people dey follow me onye na-efolo gị onye ma na ị na-emezi ọ na-efodo ya na Instagram maka ụdị ebe a na-ebu ndị vileji karịrị akarị ndị mmadụ ege m ntị everybody nọ n'ụwa ịdị talented ịkpata ego otenkwụ ga-akpata ego onye na-egbu akwụ ga-akpata ego onye na-azụ afịa ga-akpata ego comedian ga-akpata ego ị ga-enwenwu nkwa ndidi so onye ọ na-akpata ego ọwụ mmadụ niile nwere ndidi na-akpata ego what of ndị nwere inheritance maybe onye mpịa dị wealthy very enough mpịa just inherit everything to the person ekepere onye ahụ nwere ndidi nwee principal ọ bụla o follow the person did not follow any principal did not save anything mana o nwere ego enwe njezi n'eme anya na mpụ onye akpatala ego gepentio ọbọkọ fantamik ya afọ ebe ndị afọ anyị ga-akpọ erikanụ ndị mpafa kpatasịrị ego dobere ego afọ yet those children yes thank you those children efolokwa the principal falibe gafọ gị si enyi taba ọfụ ọka ojuleju na Anambra ya some boys chọrọ ịga school mana parents ha enwe ego school fa na-eshi ọnwụ na ha ya gụ ya ana m afụta gị ka onye na-eti onwe gị na tọọbụ ị chọrọ ịga school parents ga enwere the money ị na-eshi ọnwụ na ihe agụ ya eziokwu ị na-etinye onwe gị na nsogbu. Is it not better to allow a child to follow his passion? His passion o nwere ability to do ka nke onwe ha. Onye nwere passion ga-enwe ability. O nwere passion. Nwa 18 years nwere passion ịgụ school o nwere any business ọ na-eme esi m ya ga-aga ego school. Count businessmen dị successful ifu na ha the number ha ji gafe onye mere ego mbute dị too much. The very few if you hear a few anwa mere ego mbute ji aba uru from most of them na-emego business ọfụma n'ọzi na ive kalilo n'anya the other side. Ka nke oke ite nke na-atọ mọchị nke oke ite oke ite ha dọbara be gị onye azụrụ gị ahịa. The same strategy tiri na business mere ka ịga n'iru ọ bụrụ oke ite o nwezie ka mebi ịchọburu itinye afịa ọ dịghị ka ọma nga iche mee oke ite ahịa gara ịgakwa ahịa agazie ibu ngwongwo na ngwongwo jee bujere onye ọgwụ na ọ gakwa jee n'akụkụ be ndị a na-agwa oke ite a ga-efu ndị nke ha agaghị aga ekwe meghere ụzọ ndị na-ana ego ha ga-enyekwa ha ego ha bara. Enwe mgbe na watch ofu n'ime ndị na-eme oke ite a na Facebook
ọ sị gị nwee ndidi. I was like, chike nwee ndidi. Ana m ebe m na-eme biznes ọ ga mbịa gị ite isi m na ihe mere m nwee ndidi. Nwezi onye ndidi nye ya ego na seje nwebe ndidi. Mba nọ ọkakọ mara nọ ebe nọ na nwebe ndidi. Mmere oke ite anyị ma ego ya nwanne echi na anyị ma ego ya nwanne echi isi m nwee ndidi nwee onye ndidi. So it's better na anyị nwere ndidi. Chụbịa anyị ga-achọta ya. Ị ga-eme ekiriri ya n'omebe gị na-emebe ọsịsọ ka ibute ka mgbe ụfọdụ ndị nke ọgbọ na nwaanyị sokwu na problem ụnụ ọbụ abụ ebiri anyị ruhu saịdị ha nwaanyị so nsogbu ndị a gara gburu gara under 5 years 17 girlfriend. Osetie. Ọbọkwa obere setting. Osetie gbogbo. Nafioba. Anyị abịago ka anyị pịawa ndị mmadụ azụ na nke ikpeazụ a. Nọrị nne na Osetie comedy podcast. Ebe anyị na-akpọta ndị mfere ọnụ, ndị ji ọnụ eli, ndị nwere ya na-ekwulekwu. Ịghọtago? Anyị kwụsị ọ bụrụ na ị ga-amụta ife ịmụta. Ọbụkwa na-eme amụta ịtọ na ana m agba ọsọ eluigwe aga m ekwu dawa na ikwuru gị taa ana m agba ọsọ eluigwe onye ndị mụ na ya nọ tata anyị nwere the Angel Gabriel Angel na nke ikpeazụ ọ dị ka comedy ada akwụsị ụgwọ iban by Lastafala. My brother please point of correction ịkpọ Angel Gabriel tiri m ya BSc because I passed through a lot with that thing BSc. Course of 5 years ego for 9 years ka get. Yes, BSc. School passed through me I passed through school. After all, I went edere m exam enwere matric, so I passed through the school I passed go through me nye m carry over nye m extra year, so awụla mbụ m awụrụ ndị ngwa. At the end of the day enwere m BSc, so please always you were extra year ka ọ extra year. Ya ka na-egwu gị na I passed through school passed through me. Agara m ya nwa agakwuo m extra year ọ gara m. Aya akọrọ gị aka. Yes, enwere m BSc. Aya akọrọ gị aka. I have the BSc. Iwe white a na-ekwu BSc ị na-achasị anya ọ bụ ka ije jekwara akwụkwọ. Ọ na-akọ Ọ gara Sunday school. Ọga ịkata nwa the film of BSc. Sunday contract now BSc. That is Buhari for state. Buhari for technology. Buhari state technology. A na-ekwu na school bisika nene ya nọ. Okwute dị ya. A na-ekwu BSc. Ime ebe ngoro. Kedebe ego. Ngoro egoro n'ebe. Agụ music, theater art. Agwa m ya ti ya Dr. Chijogo. Onye doctor. Onye nyere doctor. Doctor ọgwụ. Ị ga-achọkwa ebe a na-eme adult education. Onye agba ntụ. Ka ijebe akwụkwọ okenye. Agụpụrụ m shege. No time is late. Ọ ga-agụpụrụ m shege. 2.2 plus 11 plus 8. Mmadụ go na Lafiaji primary school. Gosi ya go Oga Boys. Gosi ya mee University of Guinea na main market. Ka ya na-agwa m ya. Okay, ị gara Oga Boys. Ndị atara mgbe. University of Guinea na main market. University of Babyology. Babyology. Ka nkele onye na-ekele ejegabelu nọ na nke ikpeazụ a. I like iji si nnọọ because nnọọ n'afọ ma egwuregwu and ịkwụ m n'azụ. Igwe ịmara ị na-ekili Angel Gabriel from abdomen to up. Iche nọ mmadụ nọ mana okunye gaa ije. Ịmalive bụ what I ordered versus what I ọ dị ka ebe mmadụ gbadoro nwaanyị na moto ọ dịtụ ọ bụrụ na ọ bụ ihe. Yes, ekwetere m ndị mmadụ na o nwere ka step m si dị mana ihe na-enye m obi aṅụrị wụ na my two legs nwere ka ọ dịcha sharp mana the third one mara mma o the same thing with Mike a. The only difference na Mike a dị smooth ma nke m dị rough kpuru m okpu. Ana m eji imu na for you. Angel Gabriel. My brother in Christ. Yeah. They were bad leg, I don't know bad man. At all. Yeah, the third leg. Just choro me benga hangi do kwe wuru wine. The waist can fire down. Osetie ozugbo na roga. Nga Mozambique mbata, nga Togo mbata, nga Bolivia mbata, nga Burusia mbata until in supply ya akamu Jehovah. Bank ga ama na nwoke kwa. But Angel afọ gara otu a. Wine na-ekwa gị blow job. Afọ ọ ga-achọkwa ajụ buru dị afọ n'isi wee
Angel, not in Osetie. Osetie, Oh, my brother. it's good to have you here. Yes, I'm happy to be here. Not in there, I not love in you there. guys. I love you. Oh, yeah, one. Yes. Get this star. Yeah. I have Igbo Beke, an upcoming comedian. For the past 5 years, you've been Zokorota no upcoming. mmadụ kedu nke wa upcoming Zokorota no mmadụ Zokorota no nwoke ibe gị Ọ na-abịa up na we will be up there. Anyị eteghị. ahụ ụdị mmadụ ree mbaba ahụ ịma na onye Chineke mere ebere ga-eche na ndị ọzọ na-egwu egwu. Akụ ya. ipresent mmadụ as a upcoming Igbo, one. for the past 5 years, you are a fast rising comedian. All the guys are there, I don't fast too. It's nice. Mana how many years ka ime comedy before you peak? At least, Igwe, ịma mgbe anyị bido. Anyị bido banye school ozugbo Gị na onye Beke. bidoro ịma mgbe gị na onye bidoro nekwa ya mbaba ya ịma mgbe gị na onye bidoro Igwe, I thought you were my man. Echere na ị ga-akwụ ya ma ebe ịchọrọ izokorota nwa mmadụ kedu nke bụ ịchọrọ ipresent mmadụ ịtọtụ. si ị na-akpọlite Igbo Bekee an upcoming ọ bụrụ n'otu first no an upcoming Mana ụwa chịkwa nke ọ tụrụ. Ọ fast, upcoming ka ọ wụ. Upcoming na fast rising nke ka mma. Fast rising dị ka ọ na-atụtụ na ntị because fast. Chekwa na onye a na-eme ọ dị ọsịsọ. simple and short just where anyị na-anabata Igbo Bekee a comedian pam Chọọ that fast o. There is a power in the spoken word. Fast rising na-adị ka Etiri ọma. gị fast, ọ ga-enyere gị aka. Fast You love the fast rising. Igbo Bekee nnọọ nne. Thank you. Chakodi na nwoke. Nna ke mmanụ ị na-ete. Adị m etekwe mmanụ Ka esi ka skede isi na-akwụla ya. ana m atị na ọ na-ete unyi Agwa inwe otu a bụrụ ị na-asụ ji na-eme nnyacha. A na-ete Ọ ya. na-anyacha anyacha. Otu a ka o si anyacha ma ọ na-awụ arụ. You mean ya? So mmiri ji saa ha ga-eji nye ada ya jeans. That is a good. That means the productive, my brother. Angel, ịma na onye fụ nkịta ama ajụ gị kedu ụdị ị na-ete. No by Vaseline way, ghọtago. Etesie ewele awe nyere onwe ya aka. What do you mean? Because- It's a man like Igbo na-ete kiwi polish. Ama m ife ji Angel, can you spread your hand like this? Because ama ngela say otu aka aka gị na-adịka. aka chọchọchọ Etu aka aka ya. Ikwe na ka omegodu a. Maka na ime ji aka eme. Ma home legendary bami yi. Echarigo. Agbakwala afa. Igbo Agbakwala ncha. atata. Okay. Igbo ncha anago. Ịma legendary ọ ka m na ncha. O ji ncha akara m legendary. Legendary boy, senior colleague. Yes, yes, ọ ji ncha akara m. My brother na-enye onwe ya aka. Ime isie ncha na toothpaste. Ma ka ị ga-ama na ihe na-atọ nwoke ụtọ shi na ihe a na-apụta. Ma nwaanyị ọnọ ma nwaanyị anọrọ. Ịgwakọ ha abụọ ọnụ. onye nze nọkwa n'ụlọ eze Ogechukwu nọ n'ụlọ Biko enwepụna ekwu na anyị nwere ancestor ebe a. Okay. Anyị nwere okenye. ịmara ife ị na-ekwu Anyị nwere okenye. Ewekwara ihe ọjọọ m kwuru ya. Nwere ihe ọjọọ m kwuru ebe Anyị a. nwere okenye. Igbo Bekee nọrị nne. Kedu ụdị ị na-ete ọ by kiwi polish ka ọ by udaki? nke ọ bụla rụ nwoke aka nwoke ete nwoke a na-akọ ife ote Karo White na-eklem na ha na-eblish mmadụ. Kpata gị aka. Ha megodi gị ambassador. Ka afụ na ije agara dibịakwara ọzọ. ọzọ gbuo dibịa ọzọ gburu dibịa Karobeli bleach ya nwa ga-ebleach. Organic. Amalụ na mmadụ na-aka ibie. Igbo Bekee nọrị nne. Good to have you on Osetie. Osetie. Anyị nwere okenye mpa mmadụ agadi na-agwa ofe. Ọ ma ofe bụ ibu na ma ofe adịrọ. Eze Ogechukwu. Igwe White. Igwe ọcha. Igwe White. The ancestor of our time. O tegokwa n'imebe comedy. Ọ gwalụ MC mgbe Ojukwu wee dị Bianca. Ebule ya. Mana up till now, maazị m ife nke na ụmụazị na-eme na TikTok. Afọ gị TikTok ụbọchị a Igbo Bekee. ọ na-eme Ọ na-ebe tap. Give me lion. Rose. Na-asị nego dị mpa mmadụ juru 7. ọ bụrụ sọsọ ya ịba ebe anyị ga-afụ ma ndị Nollywood atụsa fabri Ana m ekwugoro maka Igwe White n'ogodo. unu okwusigo Kedu ife na-eme na nke ikpeazụ anyị? unu okwusigo Afọ ị na-azụ na market obodo ọzọ ya. Oga, you must follow the trending innuendos. Ịghọtago? You must. Ọ bụrụ na imega n'otu kande nwụọ na ị ga-atọ na analog ụmụazị ewe digital merụọ ha. Abi? So we must follow up. Even echenjikwa ọzọ ya echenjikwa. Tiekwa arụsa Ọnwa ya. 23 years dị ka m ka ị na-akọda Isi na akụkọ. gịnị? I'm just 23. I'll be 24 by next month.
More than 5 by next year. ndị iche asịbaziri asị Ifufe ha na-ekwu. enwere ka esi ama onye dị young gwa m n'aka Aghọta m igwe n'aka. gọnụ m n'aka A na-anakwa akara aka. mba Ka ọ dị. aka ka iji asa arụ ogbobi ihe aka Asa mpepa. ogbobi ihe aka Aka fushiri. ogbo Nsogbu adịrọ. Ife dị mkpa bụ na asara arụ dị ọcha. kedu nke ị na-azụ naanị aka ka ọ kpa aka ka iji aga naanị Aka fugo something. Aka Ife dị mkpa bụ na efugo. aka na-eweta ife m na-eli. ọgwụcha Ịghọtago? Aka na-alụ na-alụta ibe maka sị na aka aja aja. na-ebute aka Ọnụ mmanụ mmanụ Mana nke a ụzọ aka aja ka aka sampepa. ekwe m dị aka ọ dị m ka ọ bụ obu ọkpa Dịka ụmụ. Igwe o were solution ga-agwa gị maka aka. Ị ga-ewetara m mmanụ nri. Iweta mmanụ nri then ị chọta aja ebe obere nwa zọrọ ụkwụ. Then ị bịa weta kọnkịrị. Ịpụta n'abalị tie ewu aka m ihe ọbụla mere na ji hapụ dị soft ọ dị soft. Aka m ewu ihe ọbụla mere na ji dị soft. Aka m ewu tie ya 33,000 times. Kịta ka m furu ihe mmadụ ji wee sị na ya bụ formal akwa n'eziokwu Loe nna tinyere aka. akwa n'eziokwu Eje Gabriel epostu m picture gị Loe nna tinyere aka. last program epostu picture gị somebody has said that you are a former popular comedian. Who said that? Oka. formal popular comedian. Then President Abia comment here say is it in Oka or in Unity? Prince Nete. Which is na neighbor It's a friend suspect. na Unity. Yes. But watch okwu kịta. Prince Nete was because Omana Chere ka m bịa ọ sị na m wetere ya mmanụ wete nke ife na ọdịbịa mara ya ọ bịaba kọmedi ọ bụrụ na ịdị isi na ọdịbịa o nwere bọdị na agwụma Okay. agụji na asị na na-atụ na And mamụ ịma na mụ na Angel nọ school. then na And ife ịma na agụma mmadụ a na-achụgharị ya. Angel Gabriel ife megolo ya n'ofu ọbịa ya. Efili m nọ ndị mmụọ na-akpụ ya oku. Angel zakwa oku before ndị a. Angel mgbe ị ga-ama n'oke ga gị na ya na-abụ imekọta zara oku agwụ na-akpọ gị ọkpaga anọ na-eru ana Abi? ọ ga-eruzi ala. ọrụ oru ala ala ozugbo ometu ala ịzara oku ndị mmụọ Ka ebe kpọrọ a na-emetụ bụ before. ọ nọ n'elu na kweghị Mana pepu bụ ike fa na-afụ dị ọba. Ọmụ asa etiri dị ọkpala ya. Ọmụ asa etiri abụ ọkpala. mara ya Ọ bụ na kamera ga-esikwu n'okwu ka ndị mmadụ fụ na ọba hangela hangi. Ka mma na-eje nke asị upcoming Mba. first na Prince Nete. Ka mma na-eje nke Prince Nete. If any other person should kamera anwakwala oru ekwe na nke isi chi okpuru ime. saa kasịrị okpuru maka imebi ihe So Nete nwere moral si na Unity. Nete don't worry, ama m ebe ibi. And ama one guy gị na-enwe problem. ọsụkwa ọzọ I can be a friend to your enemy and a friend to your But enemies. Angel, were you not a former popular comedian? I have been former, never entered am before. Ama mama since ka akwa ọ na were nnọkọtara m change a business. You used to be popular. Yes, for security purposes. okwu ọzọ ọ sụrụ kịta ọ sị Angel ama m ebe ibi Yes, President. na ya ma ebe neche na ya ma ebe ibi Awụ ibi. isi mgbe Awụ ibi ka m niile. ibi That's ama m ebe obibi ya. This Video like viral. Ọ ga-abụ enwefe mekwa na-eche echi niile. This is an evidence. na ya ma ebe ibi o were nkwuru na explain tire. o wee nkwuru na You ga-eme will na explain eche. tire. Ka akọ n'ubi onye bịa. Okay. Ndị be anyị nọ na Osetie malụ na ndị anyị nọ bụ mfere ọnụ. Ife ọbụla anyị fere ebe ma halụ n'ọnụ. We are talking under the influence of alcohol. Where water is the present of us. Kaka na mmiri with the same color, Yes. but not the same Iwe ike spirit. na-ene anya kịta chekwa anụ mmiri dị. Anyị nwa ma ife dị n'ime. Adogbe Ịghọtago. Ogbe. Igwe white nọrị nne. Ị mana mgbe ị bịa makwa m n'ọgwụ anọ eche m nọọ kọtin dibịa ka a bịa kposara akụkụ ebe a echekwa mmesi ka anyị baa n'ihe anyị bịa maka na agbara bụ nke bụ mmadụ iji red tinye n'akwa oche asacha ya kịta adafụ ma aka ilu ma anyara ma ọzọ ọjọọ ma aligeta kedu dị dressing mbefa kekewa ka oche onye iche ka ọ akwa bụ oche ka iyi this is a combination of ancient and model okay it combines So where is the ancient and where is the model there? this is the ancient and this is the model nke a dị ebe a ọ ashoke ka All crossing belt ndị mmụọ. ọgọ nke a ọdụ na ị na-ebuzi ozu na ọdụ na
ọ dịra ka ọ ga-adị ibe ya ka ịgbado Apams food design ọ ga-adịkwara ha sharp. onye ọ nakwara design a onye ma ego ejikwa na akwa aje ebe ndị nwe nkịta maka nkịta wechukwa chedo mmọnwụ ịgwa na akwa aje ịba ya na company model if be way of dogs ịgwa na akwa babakwa mana ya na-ekwu ihe ama na-anya n'olu obere bead nke ịnya n'olu gbagotere no wonder akwara ji na-abịa gụle ijizi a na-ebu jim n'olu ya na-anya kwụga maka ma achụpụghị ilo mbanụ mana ịchụpụgo m ekwugo m chọrọ mana ihe ana m esevu bụ okwu a ka a ghara ikwu ya ebe o kwupụtagoro ya na-ajụ nwanne ezigbo onye Igbo ị kwesịrị ịma ebe dị nwoke n'onu ị ga-emezi ka ọrọprọsị gwa bụkwa eze Ogechukwu ibu ọ na-anyị m ibu mana ịma na ife a m bụ onye ka kpọrọ m na ayọn anụmanụ bụ si n'ogo ihe a wụ though the quality agafego karat n'ebe oyi n'anya ọfụma ihe agafego quality of karat ife a ogod ka GL bịa Mr. Angel ya na Angel biko na-abụ mbọ ka ihe a na n'enu akwa gị ime ịgụrụ akwụkwọ maka ebe ọ dị ịgụrụ maka olu were nwayọọ ihe ịgụrụ babies maka ịgba ọkụ iwere ọkụ na esi dị ebe a maka ịgba ọkụ ihe agba aka ọkụ na ome ya nọgide yiri ụdị ya ịnọgide na-akọ onwe gị takatatakata ịma m ji dị happy my happiness na ọgụrụ maka ife niile ọkụ ife anyị na-ere na main market yes ịdị ere nke a anyị na-afọ ncha anyị na-ancha anyị ọ ga-ayịpụta ihe ka anyị kwụọ na mic ya na-akụrụ ya na mic ọmọgịneti ozugbo ọ mic ga-eji check the quality of my jewelry magneto ka o yizi n'olu my brother what I'm putting on here is Katia camera if you can zoom it email you with Photoshop me see what I'm wearing here is Katia. The watch got the watch is okay. Katia. This is Versace. This is Abaitic Versace. Okay. That is a Diana. No, Abaitic. Okay. Abaitic Versace. Get there, Versace guy. ABA. Ida foko ofuma. Ina ngo gari na ti ya milk. Nenu ABA side ana. Oh, ebian. Versace. Mba na-ekwu ebe a. Isa Versace. Imeno na Versace nweta kwa. Emel mma kwari ugwu because one if nwoke yi up and down kwari ugwu n'ofu onye kwa ha na. Thank you. Nwoke yi up and down kwari ugwu n'ofu onye kwa ha na. Ọ dịrọ fele. Ọ dịrọ fele. Yi up and down. Is that ama m na ndị rom ga na-enwe m jealousy. Ile m anya I'm very very much good. I'm a fine boy. So they make I do my face well. Nkwachukwu kwere ụmụasha wo. Ka akọ n'ugwu abịa ka nsego before tata na Osetie enwere okwu a ga-etinye ọnụ anyị ga-akali maka ihe bụ success. Kedu ife bụ dị success a maka na ọgbara ọfọ kịta ọcha si bute ọchara osi bute onye ọbụla chọọ ịdị successful nke onye na-eme ọsị gị na grace at work so anyị chọọ ịkalịdị kedu ife bụ na mmadụ na-eme ọfụma Igbo white ka mbido na ya asịkịta na mmadụ na-eme ọfụma na mmadụ dị successful kedu ife omenigodi ka bido from ebe a anyị ga na-enu ka m dara gị egwu daalụ bidogo n'enu ka m bidoro enu ife m kpọrọ mmadụ ịdị successful bụ na-akwụbalụ ụgwọ akwụkwọ ụmụ ekwụọ akwụba ụgwọ ụlọ ekwụọ kpọọ gị na nri ụtụtụ iweta ego kpọọ gị nri efifie iweta ego kpọọ gị nri abalị iweta ego arụ ya bụ ụmụ ya maọbụ gị nwa ije nwuo ụlọ ọgwụ ịchọọ ije Lagos ma ije village gị ije bata I need to make you the means ihe dị mkpa bụ na ije nwu that village bata ajụrọ gị ebe ụmụ gị gụrụ fedị mkpa bụ na-ekponwụrụ ụgwọ akwụkwọ ebe afọ fanagụ when all these things na-eme na ndọgide na-erukwe na mgbede apụta ebe a na-aṅụ mmanya ma ọ bụrụ onye na-aṅụ mmanya ọ bịa ṅụchalụ ọkwụnwe ụgwọ ive oli na in that way ịjụọ nwa Igbo white ngasị onye adị successful ya mana ibudabazie ebudaba ọ dị egwu ọ mgbe aka mmadụ na-ajebe tinye onwe ya na nsogbu ụwa
enwere ike ama ị ga-agụ like anyị nwago na Lafia primary school fege akwụkwọ ụtụtụ enwe ụdị nwaanyị ga-abụ ọ nyara gị nya je gị na private ebe a na-akwụghere ka 150,000 ịhapụ ebe for one term ịhapụ ebe a na-eme nke free ịghọta so ọ na-abụ jụọ m like ndị eme okeshọn na since ndị mmadụ ife bụ na mmadụ bụ ogbenye bụ when you live a certain level ị ga-emenwe operate gaba na nke ma menwe operate because you belong inwego problem mana inwe ike maintain that your level na ebe a na-enwe obi aṅụrị you are a successful person. Igwe ọcha daalụrị nne ịgbọla ife ewu na-ata Igbo bekee kedu onye ga-asị na dị successful? Okay, ị mara ịjụ m kịta nsị gị na anyị so na the new generation. Understand? Okay, so new generation is not get joining anyị. Cheru. Bayo ga ha fera. Mba. Anyị so na new generation. Ndị ọgbọ gị jikwa ụmụ. Ị na-akọwa na Igwe White nọzi n'iyi ka ọ gịnị? Na mmadụ mmadụ dị ka ajụ question ya so na ka ị gbasara okwu kedu ife gbasara successful excuse me ka ị gbasara successful na new generation. O mere ka anyị nwasa afụ success. Ị na-abalị mmadụ ya abalị onye digoro chi adigokwa uchi o. No, nwere anyị na-ada. Onye mere ọ dị na TikTok na TikTok is for us. Ọ bụrụzi for ya nwa. Kedu app ọ kwesịrị nọ na ya? Onye kwesịrị nọ na Facebook. Dating app. More to go. Over Mabado. Because I had your people. Even was the problem, no. Onye digo chi. Ị na-asị to go na Facebook dị mma no Opera Mini ka ọ kwesịrị ebe. Enya Nokia 31C. Okay, mo nke anwe nke anyị na-eme mgbe a. So no mbụ Yahoo Messenger. Yes. Okay, back to our business. Now, I'm going to successful. At this our generation. First of all, let me take it back to the Bible because I'm a pastor, so. Okay. On that, okay, maybe. Bible was talking about Abraham being successful. What's Abraham? Knowing about thousands of men in a family, in a house you only feed. Even before mom herself, only feed those men. And those men only feed. No only herself, much. Understand? Now, Bible is number Abraham chorega war. No go outside Jebro te men. No those men go jigga the aya ma win. Now, when you're talking about marriage successful, we rise by lifting on that. Ability to feed yourself first. Okay. Feed your family. In fact, let me use the word provide for your family. Understand? Not only providing for your family, but you extend your hand to people outside. Because the truth is that now the country we are into, people are passing through a lot. And it's not so when you can feed only problem got that even your family member will not provide the money. I get this sort of the problem. What I go? Oh, come the guy name. Yes. Understand? And sometimes when we say sometimes they got image as an MC image an apple. If people could have done, that's why the same occasion. If you be Abu Jos brother, it gets through you, not really. My God. I'm telling you the truth. I'm going many times MC because mona want to be able because you can't want from this people carry. Yeah. If not people are passing through a lot. So if you're talking about successful or success, you're talking about if you do and your family, this. In fact, your kids on school self sometimes since school after tomorrow say na how we go about risky. Sir, ma, what do you mean by it? I'm telling you the truth. Bob. That they are no longer their father. Na ha brozi wine, na ha brozi nwoke. Oku maka ije itara afu zuo. That they are trapped in the wrong body. I'm telling you the truth. But now, if you extend your hand, in your okay kaka, ota deda ya na zuo afa kita. Ah, ota Igbo White na zuo afa. Okay, ota Igbo White. Mamu. Possible ota Igbo White na zuo afa na. Ota Igbo White na zuo afa. About 2 boys from village ya. So those 2 boys are brought married tomorrow. And when they make you go white die again. That is success. That can be Igbo White. And when they make you go white. Human investment. They that the wow. They that the wow. Yamaba have 2 or 3 boys. Obota when akuzi moto akuzeri fa moto. Now only figure be Yamaba tomorrow. Ogenyera moto ko just moto ka. Ka moto go do moto.
then maka anyazi moto mba m ga-agbalụ fana ya onye ala ka ị na-akụziri mmadụ moto without inye ya moto gee ntị izina na ka ịkpọpụta mmadụ n'etiti ụzọ si ya chọọ ụzọ otu nọ kịta ịnụgo nwaanyị ọkụ ya onye adịgo nwaanyị ana m anya ha ya purchase akwụchabe m ụgwọ dị cheru na enwe gị nwa foundation so ya mbaba nwere nkụzi moto mgbe foundation ọbụrụ ọkụzi moto foundation but ihe a bụ people ọ na-arụ ọrụ with just now can these ọkụziri ha people moto just ka ha mụta moto na o nwere ike tomorrow now get ntị point ochi iwe get ntị point nchọrọ ime ndị akọ ka ịkọwacha ọkụzizie moto den ọ gbasazi ya meghị ma ị nwere moto onye mụta moto enwego olileanya na oge ego moto ọ ga-let me tell you nke ahụ selfishness ọ just kụziere unu moto too na akpịrị mba too na akpịrị iju yuzukwa ha oke ịghọta nya ka ọ gara bụ ojebe ebe a agharị moto jebere otu a ọ bụka na ịgba ọ bụrụ na ị kụziri moto ọ bụrụ na ọ kụziere unu moto bụ unu moto ọ nke aka dị nke ọ just kụzie moto a ya selfishness moto na wickedness thank you amazimo ịchọrọ penti ị mara mgbe e yuzuru mba bụrụ ekwere m amụ dị moto were ife ọzọ ma were ife ọzọ ma oke oti nọ kịta iji gị ya bifo mba ka m yuzugwo ya ege mana oti na-ere ji na ịmara ya pụ kọmedi jerewe ji mba asị gị yuzu onye ọwụ nwa oyi mara dị oke nje Gabriel ọwụ ya ka m na-alaiki oke ọ ga-akra aka gị ka ọ na drop for o resi gị ji onye na-atụrụ ọchị ga-eri nri ji ahụ actually it has idiomatic expression ọ ga ifele megbu oyi ọwụ na na-ere ji kedu nke bụ ile mekwa ji ọwụ idiom ka ọ na-use that's no onye obodo na-egbere rice ihe a niile bụcha ways of life hustle you got to hustle na ndị ga-ewere land ya na point ire ji biko angel ka ọ la wait I'm coming otu a kezi ọkpa iji atụ ji ma nwa yuzo ya nwa yuzo ya kwesịghị yuzo ọ bụrụ edge of me use you na asị mba yuzo ya nwa hapụ ji mba ị na-eyuzi ọtịshu gabaza na ji gawa na ji okay let's assume now na na-eme business I use myself okay na na-eme business and Chineke agọzigo m na the business I can be able to feed my family feed myself feed other people around me na ihe ga-eme bụ nga na village but that's why I like Anambra people. An Anambra man can travel back to his village, quarter 4 or 5 boys. Yes. My village in Emia. Understand? My village. One of the family, Anambra. Hana the people building a house. Only feed the fa. They take care of all their problem. Obo not gonna take it. Man, organ when limit. E what I go now? Anambra man now we get tomorrow we problem na business nke. Because ndo na to afia that trust. So until afia ha na rute shop ofa, obi na ezu ha. Because someone get some afia sink na mmiri. Yes. And what if you game? Now, with that kind of thing you make it, those your boys that tomorrow be ga say na oga you with problem. Chukwuma oga you with problem. Yes. I no need the year ka 20 million. You go make you contribute to. Yes. Chukwuma make say na ngwe ko afia sidirim na but no problem. Nge 2 million. Yes. When you cast no gain 2 million. When you cast no gain 1 million. When you cast no gain 500,000. If you know it, areas grow oga more than 10 million naira. Oga bounce your back. Human investment. If you get we rise by lifting others. So that is it. Man open that is that is success. As onye mmadụ zụta mmadụ. Yes. Oh ya mba be ikuzi moto. That is success for you. Man open na tomorrow. Man you dey use moto bana. Otie no kete inwe moto. Otakwa na moto. Mba no I'm using for Onye nwe moto. Otakwa na moto. Okay, yes, moto ka onwe obro ka. Vehicle, yes. Otie inwe moto na. Jesu mere mebere. Bezi Maria nyere gị aka. Let's assume now Otie na nọrọ ya kịta. I know we moto ọzọ park na yard. Understand? And the nwunye gị na ụmụaka ya na. Chineke ekwe na onwe ife mee kịta. Onye ahụ ikuzi moto bụ ga-evu moto ahụ. Vuru the person, guard the place again. Onye akuzi moto anọ kwa n'uso. Mana onye ahụ na-akuzi moto anọrọzikwa n'uso. Ikuzere 1 2 3 4 moto. Ofu onye ga-anọrịrị nso. So ihe na-eme encourage na onye ga we should go and be na-akụziri ndị mmadụ moto. Just your example. Fogoro omego okwu m ka ọ bụrụ ihe ahụ nkwu. Akụziri up to 3 to 4 of them moto. Onye agbabụ na onye nke anọ nso. Selfishness of success. Selfishness. Okay, success on his own. Okay. But I use your business man. Thank you very much. God bless. So have kita bụ success. Tomorrow ọkọ gị ifu ndị ga-asị gị tọọ n'azụ ka m nyere gị aka ka ọ dị ọkụ. Igbo ihe nkụzi ndị mmadụ bụ car ọ bụrụ moto na onye nwe moto ebe a. Ede kezie ka isi wee kọwalụ m the last time na difference between moto na car. Ịma moto dị n'iche n'iche. Ịma ụfọdụ na-anọ na car stand
ụfọdụ wee ebe ọ nọ nye gị nsogbu ka ị ga-anọdụ ya chọta jerikan dosi ya n'elu ọya ka na-agwa ndị mmadụ ịchọrọ izu moto nke ọbụla etiri jerikan n'elu dey for sale gbawa ọsọ yes igwe nke ahụ ka m o were one day igwe nyere m lift o igwe nke igwe white yes egwukwere nke mmejọ agbaga gị n'ụzọ next time sorry iwe wele gị my brother ị nyere m aka ọ hepụrụ m o moto kwa moto anyị yes ọ hepụrụ m o ọ na anwụ nọ na-acha that day ma bata na dị moto ọ sị m iwe wekwele m na o nwere ka esi ya shime o msi ya mana hiti na-eme m ya emepe piji ho wepụta hand fan si were na-efego na-efe ka na-enwere ike na-enyere m isi na anwụ gbapụta n'ekpomọkụ isi na anwụ gbapụta n'ekpomọkụ ihe ga-eji amara mbụ ezigbo mmadụ bụ ekpomọkụ ihe ga-eji amara mbụ ezigbo mmadụ bụ n'ime ebe ahụ nnọkọ ọ batara nke ya adọghọ iche anyị chọrọ n'ime ofu moto ahụ ọ bụrụ na anyị chọrọ n'ime ofu moto ọ bụrụ na o nwere ka nke m yara esi na-eku m saịdị ebe m nọ m wee nye gị fan onye kwuru m fan sef o nyere m hand fan si m na nne enyere onwe maka na ka dị moto ochie dị mana igwe arụkwara m ọrụ dade o because mgbe anyị na-agba ebe ụzọ na-adị mma ya sị m biko na njide dị dọọ aka na njijere dị dọọ aka ike n'ofu moto ọ moto igwe nke m akọ igwe bụ ụnụ gị na-ekwu ọ moto igwe nke m akọ igwe bụ ụnụ gị na-ekwu onye nwaanyị ga-eche njiri m moto yes ọ ka o si ụdịrị moto ga-abụ ifu ndị road safety asị gị wuru gị jide seatbelt ijiri aka jide aka ụta ịma mgbe ị ga-ama ọdịrị moto ị na-anya o mgbe ị kwụsịrị na trafik ya na-eresi gị ị ga-ama ọdịrị moto ị na-anya ị nọrọ na trafik abịa m itie gị gị bọtụọra ọ asị gị hanki ọ na-eresi gị ma ọ dị shawawa pọpi ọ atịrịrị ma anyị na-anya ezigbo moto ma anyị nọ na trafik a ebe arọsh asị gị ọkpa aka ilu so that ka iwe ike na-achụpụ ụchụ bifo moto gị emebie n'ụzọ ọ na-asị gị pịa wata na ọ jikwuru oyi o ka ị na-agbajinata ya bụ ibo moto gị ụzọ kwụọ injin mgbe aka ị ga-ama ọdịrị moto na-eme azọta sandụ dọ moto na-egosikwa ọdịrị moto ị my own problem na onye na-akọ ihe nwụrụ moto akwa onye ebu na-akọ onye butere ya n'ụzọ ịma na achọ m ịgwa gị na m egogo moto because ji m ike anya dị moto so that nwụ gị mgbe ọzọ gị nwee ike nye m lift maka ngwa gị na anya enwego moto na nkwụsị gị mgbe ọzọ ga-esi m mba na m ga-enye moto nke m ụdị moto igwe ọ bụ na aka ilu ka a na-elesi ya na-egosi ọ makara na ọ drip because ama na ọ ga-enwe accident n'ụzọ ụdị moto gị nwana akwụkwọ ịbata ebe ị agbafe ya a na-adarị ebe na erekresi iji na-akọ moto m ọnụ si gbaa tọọchị na n'ọfịs gị a ka ama ma ọnwụ na-enwe from 2010 ọ moto dị ebe ahụ ego m moto ị na-afụ ka igwe moto ya bụ drip bandage ije nke kọntaktị efu mekanik 1 mekanik 2 mekanik 3 mekanik ọzọ bụrụ mekanik oke mekanik ụka ọ ga-abụ anywhere moto mebi nọmba mekanik ruru ise na fonu chọọ ụzọ le moto ruru ise mekanik ọzọ mekanik aka ọkwa mekanik ụga ya eberi na omebi ndị rụrụ ya na ose ebu n'ụzọ na-agbakarị anịma o ka moto gị ga-esi mebie like ya maọbụ esi egoro theater art na before you know it gị nwa arụwa moto without ịmụ ka eji arụ moto onye ọ na-anya gị ji aka gị change nke bụ eziokwu na onye ọ na-anya na moto ochie mekanik agwa ọ bụ ha na-anya moto ochie mekanik ị ga-eji aka gwa mekanik ihe na-eme dị moto ị ga-eji aka gwa ya may also rest in peace daddy ị nyara 504 ọ na-aka moto igwe ka m nọ wee malụ ịma na enwe manual nwee automatic mana igwe gwa m na nke ya bụ otomanual na onwe mudugu n'ọnọdụ ọ bụrụ automatic ụmụ ụwa ngwa mmadụ ụbọchị enye elu moto bụrụ manual ende ga-aga n'iru biko enje kọwala anyị kedu ife bụ na ịfụ na ndụ mmadụ is a different question ịfụ na ndụ mmadụ esi na onye a dị successful nke ife onye a na-eme ma ọ bụ ihe onye a bụ you will classify the person as onye a dị successful. Yes. First of all, before I answer the question, I would like to recall when no school one night m chọrọ ịgụ akwụkwọ because I nwere exam. I was having this Adam lazy n'abalị a my elder brother
akpọ m na phone ama m ọ dịrị mmụọ batara ịnwa n'ime ọ sị m nna ahụ ka ka m mere nsị ya dị mma nsị ya ọ sị m ka ihe wụ dị na mmadụ big boy ya ka ọ nọ na-ajụ m Yes. ka ihe na mmadụ bụ big boy ọ ba ị ga-akpa isi kavọ isi gba spray gbe perfume ị na-aga na ụzọ gị saa gị ya trouser ọ sị m mkpa 20,000 daa gị na dakwasara gị na can you solve it without disturbing anybody? I was lying down but my brother jụrụ m ajụjụ ma ebilitezi ga-enwe ya ntị ọ sị makwa m na n'ihe ọ na-ekwu si ya yes ọ sị m ịdịrị popular na school Angel ama gị na-aza MC ị na-eme comedy ịdị popular mkpa 5,000 dakwasa gị na can you solve it without disturbing people around? Ka m nọ na-echerịta ya aka ọkọ so back to the question if ị ga-afụ na ahụ na mmadụ biso na ya dị successful just like ya nwa kwuru mkpa 20,000 50,000 100,000 1 million naira dakwasa gị na gbam onye ga-aga na social media si biko I'm soliciting for this person biko ọkwa nwanne anyị nọ na-emere anyị nke a nọ na-emere anyị nke a si ka atụọrọ ya ego so if you can have that kind of problem solve ya without involving people without disturbing people maybe ọrịa dakwasịrị go ọ na ngwaahịa gị dara ọ na ụlọ gị gbara ọkụ ọ na enwere achievement ị chọrọ ime ya without involving them that is success. Back to what Igbo kwuru na Bible when akwa Moses kwuru Onye na-eje ụka ọkwa Moses kwuru mba Judas akwụkwọ nke Judas chapter 1 ngwa ana m agba ọsọ eluigwe o ile ma ị ga-ama na Esekwa na ị na-eje ụka anyị ajọghị ajụjụ na Bible. ana m agba ọsọ eluigwe at least ama m Old Testament ama m New Testament. Esekwa na ị na-eje anyị ajụọ gị. Ana m ịjụọ m mma ajụkwa unu nda unu ada Dimente anya nwere chama negoda ahụ ọzọ na school aha bụ aha eji atụ ụmụazị ime so na ọnwụ na m ji ego mma enye gị ego jee nyere m da your senior brother jụrụ gị ajụjụ iji tete n'ụra that my brother onye ahụ ya ọ dị successful bam ịghara gị yes he's a successful Ese na ịma Bible Mary Magdalene mgbe afọ achọ ịtụ okwu dị ịma na onwe onye ya na ya dina yes enwere nwoke ya na ya dina Yes. a na-akpọtara nwoke anya na Mary Magdalene dina ọ bụ onye ebe second one ka ịzakọ ya ọnụ okay kedu onye nwe ọkụkọ ahụ bere nya data ụka akwala akwa Peter wee gọnarị Jizọs ugboro ịtọ kedu enwe kedu nwere ọkụkọ ka afọ ya onye nwere ọkụkọ ahụ ya wụ Helsha Balak ọ Balak gba Bible Helsha Balak onye ya na Mary Magdalene dina onye ebe ka ọ bụ onye na Mary Magdalene ima after egbuchara Jizọs a bịara reshape the country of Arab and so ima ekewapụrụ their own state mana ebe oshi mgbe ha na-akpọ ya Lal Ubulam lagịnị Lal Ubulam ọ nọ na Bible na onye ya na Mary Magdalene dina mgbe achọ iti okwu dị bụ onye ọzọ ụbụrụ Monica o Kristiana nne m bịakwa Kristiana nne m bịakwa manụ gaa ndị na-ekwu ife na-ekwu ife anyị ife nkụzi bụ ezigbo gaa ndị na-ekwu ife na-ekwu okay so back to ihe anyị na-ekwu so mgbe nsogbu dakwasịrị gị and you can solve it that means you are successful like dịka m si kwuo kwuru na Bible mgbe ọ chọrọ ije agha after feeding so many people of them o nwere some of our artists kwa na-emere aka ntị n'ogbe ga-aga club enwe ka one or two fans ga-like ka o mee one or two your men apụta lụọrọ gị ọgụ that is another way of being successful so being successful mgbe ahụ ya solve a particular problem without involving people around you that is where somebody is successful na ị nụrụ nwanyị gị na nwunye gị anọrọ ọfụma ị na-atụpụ ime a na-amụ nwa you are successful ị na-arụ ụlọ iwepụta nwa ego ji aka gị rọdụ dị successful ị ya gbaa ahụ serious ahụ you need ime travel you gaghị abata that is successful that word being successful is very cumbersome yes o buru ibu so I just na-apịachala akụkụ ya o buru ibu
all that, you know. They are ambiguous. Yes, there are a lot of them I would have said because I'm a BSc holder. But for the fact that you people might not pay me for this, so I'll end it here. Ndị blame bụ music management happen again after 9 years. For me, I get more experiences. for me, just like Igbo case way, success is about human investment, man. In the successful anya, in ndị be around onya, malu mmadụ one ko help. Any stressful man name run did successful around the person address successful. So yes, and the onye for me kwa mmadụ nwere ike nọdụ 50 years in marriage, onye half the successful. Zụpụtasịa ụmụ ya, onye adị successful. 50 years happy or done in 80. Marriage and we're happy. Anyway, ji menwe we no. If you have 50 years, can you have happiness? Nwere nke a na-edi edi. Ihe m ji wee digide we ruo na. Ị na-ekili bọọlụ, mmadụ gbagide bọọlụ buo cup, and asị whether obule happy ma obi happy. Ihe ọma bụ na o mesi buo cup. Enwe Argentina gbagide penalty na the last World Cup, buo cup. So ị na-achịkọwa na marriage whether ma ị na-atafu na-edi ya ime na-atafu. So far it is success. Yes. Yes, it is success. He made the marriage or the success. Yes, it is success. So far two of you ka dị ndụ. Megide. Ebe idi mu. Enwere egbulibie. Nwere gburu ibie. Mo fọrọ nwunye ga akọ ọrụ ibu e. Yes. Ibu dị ọra gently. Ịma na anyanwụ anụ be nwaanyị. Ana m anya ya. Anyanwụ o ji wee sị unhappy. Mba, batakịrị happy. Anyị na-achịkọ isi. Ọga mgbe ị ga-anụ nwaanyị ka ị ga-anwa na 1 million 2 na dịka 1,002 n'aka family man. If 1 million 2 ibe n'aka family man ọ na-adịka 1,200 naira. Kpata nji agwa ọ bụrụ na ike anụrụ nwaanyị eji na-emezi ọyị ndị ngoro nwaanyị maka akọfa ga na-akọ ga-eme ihe ịnụ nwaanyị a na-atụghị egwu. Ụmụ ike natafịa afịa na Friday zuo ike Saturday Sunday ka unu pụọ afịa na Monday unu so na-aka akụkọ na 70,000 ya ji wee nata ya nya ya fụkwara aka kịta 500 naira nga ọnwụ okokporo tie Magic. n'ọbịagọta na ike na-eche iche na ọkọcha na akpara isi ya goro last month na ọgwụgwọ akịta aka ị na-emezi ya 12 kg na-anọrị ya 3 days na biya ngwa ọnụ nweghị asị nwa okorobịa inwe ike inezi onwe anya ịnụ nwaanyị atụ oge ezigbote egwu na so ọ ka mmadụ ihe ebe awute ndị okorobịa ibe go ya bụ ịnụ nwaanyị ọ na-amaghị papapa ịbata ife anyị fụrụ mgbe anyị ma na mụ na Chijioke na anwa ọkwa setup ịfụ anyị na Ebe ọ bụ na ama mepe ngwa anyị. this is a setup. Don't worry, enwe episode I get dedicated for marriage. Okay, so because marriage abụrụ ife mgbe oge nke mana ihe niile na-abịa iji kọwara ya na onye hoduru be up to 25 years. Yes. That man is successful. You're successful. Ma ọ na-ata ahụ ma ọ na-ebu ibu. Ọsọkwa gị na Onwe dị ka ọ ga-esi taa arụ. ọsọ ahụ na-edu anụ otu a because ama wee sụcha ndị be gị. Ndị na-ese ngo na-ata n'arụ. Ndị si na-ata arụ. Ndị butere ọrịa na-atakwa. ama m na nwere some people na-ahụ na naturally every weekend ha ga-akpụ isi akwa ha na-aga dry cleaner ha na-ego all these toiletries well ma ha dị single mana alụrụ ara nwaanyị ọ bịa chọpụta na ịkpụ isi every Saturday na always enough mana ọkpụwazie maybe once in a month. That is married for you. That's what I'm ọ so. bụrụ na ige ntị mgbe m na-ekwu okwu a sị gị na mmadụ ịdị successful bụ that ị chọrọ isi ebe a jee village gị ije nwee ebe ka ajụrụ gị means iji ọkpa jie iji gbara moto agba ibu dị moto mpụrụ na ya ibu 350 nke ibu na ịdị mba bụ na ije rurie ilulu ebe ị na-eje village a batakwa ilulu ebe ị That na-eje is successful. ịdị successful. afọ adịghị ekwukwa n'ife oli nke marriage a ka m na-anabatacha nke marriage isi mụ if dị nwụọ bụ 50 years enwe episode anyị ga-ewepụta for marriage elu mgbe anyị ga-etinye ọnụ ọ gaghị dị single ka mụ am eji m style na-achọ ka akọrọ ka anyị Marriage is like a mbọsị secret ego nke code. marriage ga ịkọwala ụnụ Marriage bụ a secret Ada agwa gị code. ife dị na ya, Ada agwa gị ife dị etiri bata. ọ mgbe a ka ị ga-atọ ọnụ si polo kọrọrọ m ife ọfụma. imagine something ịma na egosi akwụkwọ ewenye gị certificate Yes. mana marriage bụ a ga-enye gị abife ịbanye na ya o wee fi So nke bụkwa na nwoke ejikwa ụgwọ. ị gbara akwụkwọ azụgbọ na-etighere nke were certificate igwe o wee fi kwuru isi nọ nwaanyị ma gụra gị ibu nwuo ya bụ onye Jesus Christ A na-ama. gị nwa kwụrụ ụgwọ
canopy ụgwọ decoration kpọọ ndị mmadụ eshie nri meetikwe sometimes gị nwee niile down gbanye the ring everything ada gị na-eshi abata na be gị nwanyị wili aka zuo gị aka ntị gị si ga-edi ya achọghị ka anyị gaba na marriage. Don't worry, ka anyị ba na marriage ka anyị ga next question. Igwe white abịa n'ifu maka success. Ị ga-afụ na ego dịcha na ya obele ego. So ụfọdụ ga-asịkwa na onye nwere ego dị successful. So ka anyị baa na because success erika. So ka anyị baa na onye nwere ego dị successful, ego being successful. Ka anyị baa na inwe ego. White achọrọ m ịjụ oyi. Enwe ndị kwuru okwu sị na all fingers are not equal. Ka m jụọ gị, onye ọbụla a ga-akpata ego n'ụwa. Onye ọbụla ekwesị ịkpata ego n'ụwa. The first okwu m kwuru aka m kwuo ebe a ịkpọkwa ndị start years ngwakwa gị. Yes. Ego ka eji eme ihe niile a. Mana a na-asị ndị nwa sị no cut your coat according to your size. Your cloth ụgwa size. Ọrụ ndị ọgbara ọfụ na-eme ya cloth. Cut according to your size. Nwa size ije cut le ya. So size gị wụrụ 4 years, ị nwere 2 years, gị cut ya. Iwetunata aka na quality. Okay, chọọ ndị nke. Yes, iwetunata aka na quality. Ịgbata ego njegodi gị one principle about mmadụ ịkpata ego. Imekata n'ụwa ị nwere plan for service. Ịkpatakwa ego ga mmadụ ịkpatara ya. Ị ga-save years asakwaghị months. Ị ga-save years. Ị ga-agbagote mgbe akọ ga-abụ ine biznes anya asị gị weta 30 million ịtụọ ya gbaa. Ọ bụ na obere biznes asị gị weta 300,000 ịtụọ ya gbaa. Ọ bụ na ndị small one ịmakwara onye ya oge eweghere ka 5 years izi weta save the here ka 500,000 naira. Yes. I chere onye ahụ enweghị ego. Let's say somebody na-ele gala na-ebugharị gala enwere ike the whole carton eruo 10,000. Inyegoro onye a 1 million naira ihe ọ ga-ebukwa bụ nke 10,000 ahụ bukwa na agagharị. So onye such a person need ka ọ na-esave ego ma mgbe ọ ga-esave ego bido elebe gala ahụ na carton na carton. Then I kwuru cut your coat according to your size. Kpọrọ ụmụ idebe ebe ị ga-emenwe ife dị na ya gị onwe gị jebe ebe ị ga-enwe dị n'ife ị na-eme. Otu akịta a na-ahụ ere biya 700-800 naira na street. Ịrapụ street ebe ya aṅụ ya jebe n'ime klọb ebe a na-ere 1,500 were asị na ịma na ijighị ego ịma na ọgwara eti onwe gị na trọbụl ịma na inwero the money mana ọ na ị chọrọ ị na ebe ọ na-akpọtụ ebe ebe a na-agafe ebe aba ịgba egwu ụmụ cheri koko a na-agaghị fịa n'iru iburu onwe bujebe ebe a na-ere biya 1,700. Mmadụ nwere ike igonye gị egonye na ọgụ ma mgbe otu ọbụla ị dipendebe na mmadụ igonye gị ịpụgo from that success anyị na-egbu ya. So you must maintain. Kpata na ife ụfọdụ ndị nwetara obere akụme ịfụ ha nwere ike bịa na baa ebe a na-aṅụ mmanya biko ndị nwe ebe agbaghara na maza ma ọ sịrị tụrụ ọ na-eme ife ebe ọ na-eru big hotel n'anya n'iru ife ha ị ga-afụ ebe a na-ele mmanya guys jee di aba ṅụjuo mmanya afọ ọ batazie na baa ogoro one bottle wee na-agbazi egwu n'ugwu na-achọ nwaanyị ọ na-arụ ọkụ one bottle ka ọ ga-ego. So ihe niile anụ way to save because na ọ mụrụ nwere resource money then iwe yigide ala wee nụọ nwaanyị na-anọ na geda ịtagbu onwe gị n'afọ. Ele nke nwaanyị nọ na agada. Nwaanyị nọ na agada. Ọ ga-akọgodo gị akụkọ i were gị jeme biznes goro moto. Agada bụ balcony. Ya balcony. Ebe ụnụ ndị ọka na anyị nwa bụ ndị Ọnịcha bụ gada ka anyị na-akpa ya. That's ndị bi n'ụlọ elu na ndị bi na flat. Ịpụta na gada ịpụta na paseji nke ha ị ga na-anụ daddy na ndị tugo kwa moto. Daddy ndị tere go moto last month. Daddy ndị nwoke akwata ọfụ na ya daddy go kwa moto. Daddy na nwe moto na-agafekarị na street aya every 7 o'clock ụtụtụ ọ gafe ọkọ 8 abalị ọ gafekwa akọkọta akụ iwere gị ije mee biznes jegoro moto ka iwe satisfy the woman. Mgbe ahụ ndị ozugbo ị na-etinye aka na the business ịtagbuo onwe gị n'ahụ. Ọ dịka ụfọdụ ndị a na-eburu nsogbu bụ n'ala ndị village na-enweghị ya mere ya onye ya my village people dey follow me onye na-efolo gị onye ma niile emezi ọ na-efolo ya na Instagram maka ude ebe a na-ebo ndị village karịrị akarị ihe afụ mmadụ kịta mebi o ji mebi 3 million naira eme biznes dutọ na ọ na-ele afọ ọfụma
ndị na-ebunata ngwa abịa ebido supply by ya shop ya nwere ike ruo here ka ebe 30 million naira something like that. At times such a person bofu na-echefu na cash na nke ya dị ebe a bụkwa 3 million naira. Na ọ ga-eji wa and again ọ na-enwere ngwa ahịa anụnwa bụ obere again so only need save more ka ị gaa na-agbagota obe ya bụrụ nwa obere kamera ọ na-anya anata village anataru village na Christmas ọ na-akpọtụ Chijioke abata doctor ọ na-akpọtụ na Chijioke abata okoro ebupụta akpa rice ebupụta nke a ọ na-akpọtụ ụmụazụ nọ na village ndị ọkada agbakọrọta onye ma mmanya aṅụsịa mmanya ọnọdụzi ya na-enezi unu ana dị n'ihu be ha maka na ọ bịkwara be papa ya ochie enezi unu a na-arụ ọfụ ọchọpụta mama ke na-arụzi nke a asa n'ọkwa onye nke na-awa ọkada nọ na village onye rụrụ unu otie unu nwapụrụ ebe ife nghara ike ihe aka na ya ọma na onye a na-awa ọkada tụrụ ụtụ simenti tụsịa tụọ ụtụ aja tụọ ụtụ okwute tụọ ụtụrụ ọdụ onye ka ọ tụrụ ibe na for like 7 to 10 years ewebutere ihe ndị wee bidoro nwunye ndị ọgbapụzie ebe ọ bụ na onye ọkada arụ ụlọ na ihe arụ nwunye tụtụrụ kọl ebe ọ nọta Disemba hello ọ gị na-ebute simenti buru bịaba hello onye aja buru bịaba nweghị fon noit ọ require atins ruo ebe 5 million naira kwụọ ụgwọ ya kwe ma o jide gị ụgwọ na shop a and ndị na-ebunye ndị mmadụ ngwa afịa na-adị very very careful. Ọ na-ebunye gị ngwa abịa ọ na-watch ma shop ga ọ na-alị ka ọ na-ada ịghọta kịta ọ bịa na-watch shop ga na-watch shop ga shop a na ha drop nya nwa akwụsị ngwa bido onye oge onye ọ na-agba breki fa agbụgbọ nwe izu na shop a na-adakwa ada secretly onye a ga-ewetakwa return shop a na-adakwa ada onye ọ na-ehu udo ngwa ahịa a na-agba ya ụgwọ na-akwụ ụgwọ a na-agba ya ụgwọ na-akwụ ụgwọ mgbe uru abịa ụgwọ nwoke na-abịa ọgụ na shop gị abụọ ngwa ahịa gị bụ mmefe ọ ga-ewu n'ozugbo ọ kwara aja ofu onye nwa were okwute na ebe ọ gbara okwute were eje gwụọ ọgwụ na-asị isi ya na ọrụ uzu na-asị isi iwọchi ebo ndị village ebubo mana ọgụnwa bụ onye apụla nọrọ ọfụma so na you must make money and you must plan and you must save. That is ihe ga-ewuje gị to success anyị na-ekwu okwu ya. You must. Achọrọ m iwepụ comedy na aka. You must save. Ị ga-save rere. Mara business ị na-eme, mara the high level of the business ị na-eme. Ichi nweta onwe gị dị ya. Mana ego na ha ji eme, cool down, nye onwe gị time. Save for that very business. Mbọsị ị ga-abịa na ya ga-asị na egwọrọ ọgwụ ego. Ịghọtago na? Mgbe ya okwu as a businessman. Ọ kwuru okwu na o nwere certificate na a na-akwụkwọ aka ebe a. Oh my God. No, na ịzasị mụ mana ịzasị ibe njọ Mana ka m jụzie Igbo bekee. Okay. Igbo, all fingers are not equal. That's ọwụ na ị ga-ekwuru ihe okwu so kwuo nke ị maara. Achọrọ m ịjụ onye ọbụla ga-akpatasị ego n'ụwa. Ọ bụ na na-ama akpata ego ga-egwa anyị njụọ gị the next one. Okay. The truth bụ na onye ọbụla ma mkpata ego ụwa anyị pụta. Azụ onye ọbụla ma dị successful. Ọ bụrụ onye ọbụla ga-adị successful. Chiawo otu. Ekwetọ m na nke a. Chini na-abụrụ ofu. Ekwerọ m. Chekwa kwụsị ka ịsazi ya. Chini na-abụrụ ofu. Ife ma na Bible onwe ndị na-akpatara ego. Na Bible a mụ na ege na-agụ. Bible recognize the poor among you. Yes. And even ndị a na-eme dibịa, onwe ndị na-eme dibịa na-ede emeta uju ọnụ fa. Mana onwe ndị ga-emepe dibịa today erebe ka aja. Ịghọtago? Nwekwe ndị kpata the money, he make use of the money ọfụma, ha nachitekwa azụ to poverty. So ọ bụrụ mmadụ niile ga-akpata ego. Like ihe igwe kwu. Enwe rules for it. Ma ọ bụ na ịchọ ịdị successful. You understand? First of all, mmadụ onye kpatara ego a na your community. Mmadụ onye kpatara ego a na your family. Mmadụ onye ka ị ga-aserve. One thing my mom gwa m. Mgbe nsị achọ m ije na somebody kpọọ m na phone. Ana achọ m ka m na the person ọ sị m okay no problem. Ọ sị m na ọ bụ na onye a kịta
ahụrụ ka onye a megoro ihe a kịta ị chọrọ ime ngwa ya ọ sị m oke ọ bụ na the person na-emego ihe a many years a daa gbagote mechekwụrụ a na-anụ afịa today na ọbụkwanụ isoro ụzọ that person na ịda na ị ga-akwụrụkwa one day bụkwara ọgaranya o mecha bịara nke mkpu ịghọtago mana bụrụ na mmadụ niile ga-enwe obi ahụ na o nwere people na-ekwu ebe a ka ị ga wrong na ebe a ka ị ga wrong ọ bụrụ na mmadụ chọrọ ama akpata ego prọfet ibelivu bịa gwa gị sị gị na iso na ndị anaghị akpata ego in life egbupụ m eche gị ka ị ga-eme because ikwetego gị taa na ọ bụrụ mmadụ na-akpata ego so yes agụpụ na onwe gị because iso na mmadụ chukwu kele eke asịkịta that you are destined to be poor would you accept it? I will not accept it. Why? So I have my reasons. Kwete na ha kwesịrị ịdị poor. Even if the people ga-adị poor man kwete na ha kwesịrị ịdị poor. Akwụ ya. That is the truth. Mana mmadụ ga-adịrịrị poor. Igbo be. In fact, when Bible kwuru, the Bible say gị na forget I'm using Bible. I'm agara esi. Onwe ifo mere nke ibe. The Bible kwuru say gị na iji mee harvest, imeche harvest na gị afụ some things n'ugbo. Atụtụla ndị dara na. Atụtụ gị afụ some things n'ugbo. Ndị ara ga-abịa rie, ọ bụrụ ndị ara. O ndị nwere ka ara arụfa. The less privilege. Na-akpa ege ntị kpata njisi ga na m ekwetara ihe ikwu onye ọbụla ga-akpata ego na ife mee na ịma mkpata ego bụ na ị chọrọ oke weto ọ dị n'akara onye ọbụla ọ dị n'akara onye ọbụla no na ngị nwa chọrọ okay choice yes ọ na ị chọrọ bụ na ịkpatara ego ịchọ ịkpata ego na-atụzi Igbo aka ọ n'Igbo akpatara onye nwa na-asị na o ji ego ọ taji ego ole ndị ọzọ na-eme dread ya na-eme dada right from the one ma bụ dada onye ọbụla ga-akpata ego this is dread ewe onye ọbụla ga-akpata ego nọ ị ga-ekweta nwee ndidi a na-enwele ego onwe ndị na-enwero data ndidi kpọta ya bọị chọọ ka ọ bụrụ gị nwa ife na onwero ndidi mana onwe ndidi ọ ga-emecha kpata ego anyị bata adụtọ na onwero ndidi so onye ọ na-akpata ego ndị mmadụ ego mụtụ everybody nọ n'ụwa ịdị talented ịkpata ego ọ ị ga-enwe ngwa ndidi follow the principles of that ịkpata ego from that ebe ị nọ ote nkwụ ga-akpata ego onye na-egbu akwụ ga-akpata ego onye na-azụ afịa ga-akpata ego comedian ga-akpata ego ọ ị ga-enwe nkwa ndidi mmadụ ife bụ the secret of that very business ị na-eme mmanụ ka ị ga-esi wee mee ka ibe gị ime felu ka ibe gị imegharịkwa ịdakwa imekwa until you hit it igwe so onye ọ na ga-akpata ego ọwụ mmadụ niile nwere ndidi na-akpata ego what of ndị nwere inheritance maybe onye mpe ya dị wealthy very enough mpe ya just inherit everything to the person ekipere onye ahụ nwere ndidi nwee principal ọ bụla follow the person did not follow any principal did not save anything mana o nwere ego so ifuru ego na almost you get follow ka mbịa kpatara ụfọdụ ji azanụ nna dele nwa ịma njezi akụnna ịma njezi n'eme anya na mpụ onye akpatala ego unlimited something gekwentị ọ bụkwa fentanyl ya afọ ebe ndị afọ anyị ga-akpọ eriganụ ndị mpafa kpatasịrị ego dobere ego afọ yet those children thank you those children efolokwa the principle falibe gafọ isi enye taba ọfụ ọka nkụ o juru eju na Anambra ya ndị nnafa kpatara ego fa nwụrụ nwụfa then ifu ndị nnafa akpataghị ego follow that very principle make it that money onye gbara bet ọ bụ na adọwara millions and billions of naira igwe mana o ligere richafa igwe onye gbara bet ofoloko principle of ịkpata ego ọ gbara bet win o wee ji 100 naira thank God onwe bet kpọrọ afa bet eso okwe n'ihe anyị na-ekwu ma bet bụ gamble okay for gambling eso is betting online betting gambling anything but gamble all the legal once his bet is gamble it is business of that person name ya if it is gamble World Cup or kwa gamble because I need ego it's again all these matches like World Cup, African Cup of Nations, this one, gambling. Champions League. It's not gamble. It's not gamble. Igbo could shpoya no gambling. Gamble now. Oga. Oh, you wanna? Angel. Even if no man gonna about you to what get that ego. Yes, no. Angel. Legal gambling. Angel. Legal, sir.
I ain't put it legal. My life is a gamble. Is it that you live or you die? Is it that you make it or you don't make it? Yes. Life is a gamble. Ịnwa nwa n'ụwa ebia si nọ gambling ka isi kpata ego. Hey! Inwe 90-10. There's no sustenance. Inwe dị 50-50. Inwe 90 na iyi ana. Yes. 90 na ị ga-abụ ogbenye. In And fact, then I just go. inwe 95-5. Where? 10 na dị too much. 95-5. Afọ onye ji gambling go moto. N'anya mo. Yeah, 10 years. Ọjọọ so na 5 ahụ. Yeah, 10 years. Ọjọọ soro na that very 5. Enwe if you could follow feju ya. What of ndị follow kwa principle la? Ndị gbagidego mbọ. Asị na obodo Igbo ka a na-eje ojego obodo oyibo. Asị na ọbọyị ka ojego bọyị omego nke nwomego. Asị na onye emegide chi ya kwọrọ nwoke si ekwe ya. Omegide ma chi ekwe. Emegide ma chi ekwe. Onye ụta ata ya. Yes. Onwego esi be mesie ọwa ọkụrụ. Kedu ife ị ga-ekwu? Ị ga-asị na onye achọkwa. Kedu ife dị na nke ahụ? Akwefu abịa na nke anwa. Isu na-emecha ife niile arapụrụ Chukwu. Omere machi ekwere. Enwere omeme machi ekwere. Mana anyị gakwa n'ime omeme machi ekwere anwa. If you cool down, nenekwe omeme machi ekwere niile, ifu na ụfọdụ n'ime ha the desperate of something adịghị in destiny. Ọ dị m n'ọlụ a mụ na gị na-alụ. Enwe ndị shiri ọnwụ n'ọlụ a. Na-eme na ya bụ comedian. Nke ọrụ na-ekwu ka MC. Ọkwa comedian anyị na-eme. Comedy anyị na-eme. Ifu nshi ọnwụ n'ọnụ ya. Onye gee ntị ifu na onye adịrọ komik atọ. Mana o chiri ọnwụ n'ọrụ ebe a years a na-aga esi m na o mewere ma chi kwọrọ. Na-eme tragedy instead of comedy. Yes now. Then onye si ebe a jebe obodo oyibo o doro m anya mmebi ọgụ ha akwụkwọ ma nweta nwa ọrụ mebi ọ chọrọ ijebu ngwongwo ọ maghị ihe arụ ọfụgo na ndị jenu bata bụ ego wee bata onye isi ọnwụ onwetakwa ego ojikwa chọkwa visa onwetago ego chọkwa visa onwetago. I know somebody chọgidelu visa chọgide visa ife na-emebi ọ na-achọ visa ife na-emebi ọ na-achọ visa ọ tete time ọ kwụrụ onwe ya ka kedu ife na-eme ibe a ọtọ ọmụ bag chekọta to business today ọ dị successful. He's doing well. Yeah. So ihe anyị jelụ megide take time na-aga and udoga anyị na ife a na-emara anyị ya ịnọgasị na o mere machi ekwọrọ nata azụ negharịa anya ka ịmalụ ma onwe bi na-eme mistake n'ihe a ọ dị very abịa na omeme machi ekwọrọ ọkwa isi nkwu ọkwa 97 3 bụ omeme machi ekwọrọ Kafelaru. Tara. Even if na tara ya ọ bụrụ onye na-ewu ha something. Na-ewu evu ihe ngwunyere ife owuwo na-eri pụghị ma you understand. So I don't understand. Yeah, nne ma I don't understand. Enwere things ma chọrọ ikwubere na social media. Atụọ ilu kọwalụ oge ilu atụ. Ọbazole ịkọwara ya. Ọ bụrụkwa ilu ka ọ tụrụ gị. Mba enwere okwu ka eji ekwu okwu. Ife okwu dị very very idiomatic because okporo okwu afa. Mana gị nwasị ịghọtara ihe okwu decide ahụ. Atụkwala achị. Ọ bụrụ iwu na ọgwụ na a ga-eji ọgwụ meso gị o nwee ebe ị ga na-eme ife ị marọ na ndị na-alụ ọrụ oge like him now enwe m a boy na-alụ mọrụ na my DJ side pụtara aka kiri veselụ mụ na ya the boy desperate. Yeah, if this boy you can go to obodo oyibo naba that DJ work ga na-aga mana mụrụ na o nwee kaadị nke ya anyị na-arụ ọrụ nwatakịrị na-eke card but he was a good servant. DJ sa ya ihe ọ na-edozi ife egwu ma everything moto ihe niile ọ nwere kaadị nke ya ọ na-eripụ ndị side ịnọzọ ịrụsị ọrụ ma nweta ọrụ from ebe ijere ọrụ at times luckily to jam ọ efu ebe ọ na-arụ ọrụ si n'ọrụ ebe unu ji ewepụta you understand. Mana igwe excuse me okwulego ọ dị njọ na ọ nọ na-agwakwa ndị mmadụ na ya na-eme He's a servant now. He's a servant. He's under a master. Onye dị ka ndị na-agba like onye na-agba boy cosmetics now. Ị na-agba boy cosmetics. Enwere ike mmadụ abịa go agaghị afịa. Onye ahụ na-achịbisi ya na biko kwa obere oge m na-enweta nke m. Iwe ike bịa na-abịa na shop m na ego m anyị. Ọwụ njọ onye ahụ mere. Ọ ga-akama. A pastor je na church mmadụ ịnọ na under a church. Ka nye gị example. Ịnọ under a ministry. Na chọọchị anyị nọ ị na-agwa ndị mmadụ na ị nwekwa chọọchị nke gị na chọọchị mmadụ
ị na-convert members onye a ị ga-eche mgbe ị pụtalụ from church a jee na nke gị ịchụbakwa nke gị iche. Excuse me, what if na church anyị nọ na ha na-enwe activities on Friday gị na-agwa onye na nke gị Wednesday ori ka na-ezu ị na-ezu ori akpa o soro ihe anyị na-ekwu principle of mmadụ inweta ịdị success n'ụwa ọ bụrụ na ịma nwenwu ndidi ịsa afọ chekambịa ịma nwenwu ndidi ịsa afọ ọga gị ọ bụrụ na ịma nwenwu ndidi ịsa afọ ọga gị nọ ka izuo ya ori ka iripụ ya behind ka ọ daa kama ga-eso bịa gafee ka nne yi. What of ndị ọga na-adịghị eme ọfụma imago instead of nke ahụ is different. Okay, not the different. Yes. Nke a dị different. Nje tinye ọnụ n'okwu a okwu a na-ekwu onye ọbụla agapatasi ego. What is your opinion? The truth is that lost like Igbo kwuru, the truth is this world ụwa anyị nọ, we are living on hope. Onye ma ihe ga-eme echi. Chineke kechara ụwa just nye anyị hope. We must have hope because oke taa ya gwa anyị ka ọ esi adị echi ụwa agaghị atọ ụtọ. Ọ dị ka film ị chọrọ ine na the carton of the film egosicha gị the scenes na the film. Yeah, you know the film, the interest aga adị there. So Chineke kechara ụwa will never tell us everything. Mana a na-enye onye ọbụla hope that if you follow principle, if you believe in this one, na ị ga-enwe ego. But the truth is that ọwụ mmadụ niile ga-akpata ego n'ụwa. Never. Ọwụ mmadụ niile ga-akpata ego n'ụwa. Ihe na-ekwu follow principle Igwe White. O ndị ga-follow the principle save money as you said. Tụọ afịa ka isi kwuo echi atụ afịa ndị bịa echi atụ afịa. Enwere ka afịa nke ya na-abịata nwee problem n'ụzọ. Just like mgbe na-ekwu ire ji. Mgbe m na-ere di ji, yes, erere m di ji in a big way. In a big way. Mgbe erere m ji in a big way. Yes, erere m ya as a graduate and as a comedian too. Erere m ji in a big way. Yes, because ndị ọzọ ga na-ego ji mụ a na-arọ ji nke m arọ. Ifu ji nke m ga-ama na ji nke m dị sharp. A na-asụ ji nke m asụ. A na-esuri ya na mmanụ, a na-eji eshi beans, a na-eye ji ndị ọzọ adịghị eri. Ma ọ ji niile ka eji eshi ọ ji niile ka a na-asụ asụ. Ji ndị ọzọ bụ ice block eji atị ya. Ama m anya ji mgbe ahụ den after all. Mana ji abụrụ n'obere ji maya so rere plantain. So I rere plantain. All of us started from the gutter. Thank you. So mgbe m na-ere di ji, I met one woman na-ere di ji a. Encouraged woman, I just graduated from university, finish my service. Achọgo m ọrụ afọ m ọrụ m just ga hide my certificate. Bịa na-ere di ji a. Hi, the woman etinye sim ya na one ka m na-ego. Ndị a na-ego 200 pieces. The woman asim ya na ịma na-ego 911 like 7,000 pieces. Ọsị m don were na njisi ike. Na enwe jigo di ji rụọ 3-story building. Na njisi dị ike. So man eme na mana were one time mmadụ goro di ji 7 pieces. Onye erugo almost to ebe ọ na-aga di ji enwe accident. Kulie everything crash. 7 pieces. 7,000 pieces. 911 capside. 911 bụ di ji capside. Kulie. So onye ahụ nwe di ji ahụ now akimoro nwe ge setback big time. Onye nwere go follow the process invest here. Jiakia bam jiakia ga enwere ko nya na-egobu di 2,000 m na-ego before 200 m na-ego before mechazi save toru nke ego 7,000 and enwere ko that 7,000 wo ego save tara iji jump to the next level of success. The jar crash like that. If you go on set go onwekwa ndidi bidokwa n'isi. Ka ekwe n'ebe ego ahụ gị, ka ebe ego ahụ dịzi oge ji bido n'isi. Ọ ga-enwekwa ndidi bidokwa n'isi. Because ọ bụrụ na ọ na-atụbu ji atụ from ugwu Hausa. Ọ bụrụ na ọ na-atụbu ji atụ from ugwu Hausa. Okurukwe down, burukwe credit n'aka ndị ebunata. N'ife na-egbu anyị mgbe ụfọdụ bụ how can I go back to ebe ngafego? Na-akọtakwa okwu ma oke na-ekwu. Akịma ọ fịararị. Ịlaghachikwa azụ fịararị. Iya ihe ga-ebuso onwe you die in depression. Mụnwa bụ Igwe White echiga azụ like 35 times. Akwa nje Gabriel ka anyị nọ school ọnwa accident nọ na hospital
for more than 1 year academic year. 6 years. No, anyị nwa bụ ndị comedian na na-ewu gafecha anya. He came back and still continued from where he stopped. Ọkwa gị na-ajụ m kedu reason wee banye na TikTok na-eji tap. He was setback. Mba ya nọ. Ọ ga-enwe setback oge elu gị aka. Na-ege ntị. Ụmụazị agafere gị anyị ịfụ na tap anyị ego. Yes. We have to come back. Yes. Ebe a kedu ka esi eme. Yes. Ọ nwatakịrị mepere m TikTok ama mepe. O mepere nye nzukọ na-eti tap. Chineke. Ebe a na-aba ịkwa mụ were kwa Yes. You have to bend down. Ime asịna na ịgafego level a. Asịna na ịgafego ihe. Thank you. Mgbe anyị tatụ ihe itiri gị, come back. Jee bidokwa n'isi. And ibido n'isi anwa, ị ga-adịzi ka onye dị 30 years bịa agụba primary school. A ga na-akwanyere gị ugwu na klaasị. So mgbe ị bịa bidokwa n'isi, abịa ebe a na-azọ ngwa ya azọ, ebupụtegodi nke gị. Ọ gaghị bịa na nke ga-ama na onye a bụkwa ọga. O nwere ike district nọ a ga-enye cash, ọ bịa na nke gị. Ifo na ebe a ka ife Igbo bekee kwusi wee daba. Ọ bụ na ụdị mmadụ a bụ onye invest go in boys, raise go human beings. Ifo na ọ ga-adịrị ya easy to come back. Mana ọ bụrụ na i raise human beings, still go back to square one. Igwe ji nwayọ bidokwa. Igwe o nwere ihe kwuru ese another problem of being successful is itinye onwe gị na klaasị na-erube. Akimana, the more you make money, the more as your money grows, your class grow too. O nwere ihe my father gwara m. Ọ sị m mgbe nọ school na dị popular. Popularity has to do with money too. Not the costly maintain a celebrity life, because ọ bụrụ na ị na-agabu ebe a na-ere ji before na egoro fries na-ata. Normally, guys na-aga ebe ahụ once you become a celebrity or a popular person. Ị nwere ike na-agazi restaurants. Enwere ike before mgbe ị na-awụbe anything, ị ga na-aga somewhere aṅụ beer just like you said, or na-aṅụ sachet drink. Mana ọ dịrị gị ga-enwe ipushize from that level of thing or that thing, that place. So what I'm trying to say now is that the more your money grows, the more your class grow. When you grow that certain level of that class, probably the person is maintaining it. The person is successful. Like when they na be had pure water, maybe this water dispenser. So every week he will try water dispenser, and the person has been maintaining it. When you now recharge Go TV or DSTV, the person has been maintaining it. Now something hit here the person that time. It's a move, you have to go back. Yeah, he hit the person that time. To the extent that the person lost a lot of things. In a cheap maybe no longer paying that house will be. Or from there. Maybe from 3-bedroom flat or from a duplex now to a self-contained apartment. Because in a cheap one na in bags, do you know it is very difficult for that person to go back to maintaining it. Difficult ọ bụ na onye emere ọ ga-anwụzi. O nwere nchọrọ if you don't go back, ị banye nke ndị oyibo na-akpọ depression. Simple. That is when mmadụ ga-apụta na 10 mainland bridge makpụgbo mmiri. Ọ ka mma. Ọ nwere offense bụ so ihe ka mma bụ mgbe ahụ ị nọ na a certain level. A na-ebute water dispenser. You are comfortable. Ndị kewa DSTV gị na-akwụ nke 30,000 nkewa. Mgbe anyị ahụ itiri gị chigata na nke 4,002. Ichigata na 42. Ọ bụ na ya adaghị ibi na ya na ọ galara ọnụ kwapụnata jee na nke dịtụ chipa. How easy is this thing? No. I can now work. You have two options. Can Either do it or to die. Can we mad? Like I want na emechalo film. I want emechalo ejije. First, after the buzo wo, the money I have to. And why that this thing? Yes. If it's your name, the money will come later. Ụfọdụ ndị otu anyị na-ejezi gbuo onwe chọba ebe onye ebite m ego ka o gote moto fit afọ ahụ ọ na-aza ebe a ka mụ nwa bụ Igbo White kwuru no si ya na nna anya n'aka mma n'anya mgbe ego bịara egote 350 nwatakịrị jaa mụ n'ụzọ ọ si ya na ka nwoke a na-anya nwa mgbe nwepụta izu si ya ọ si ya na ka ọ na-anya ọ na-achọ onye na-eti na trọpụ
depression. ka i were maka na m n'afọ m wule ewu ka ibugo m n'elu ka m were ego ndị ụmụazị But don't you think that will have effect on your image as On your TV? brand. Yes. okay ịchọ ka m wee maintain afa m Fake life. eje m wee hey mmego erive ma gbada Ike. one bottle for you Get ego him. one bottle Almost in Jamaica. I'm not legend kina Ọya na-eme ndị Igbo. O meghekwa gị ego cash. No. Ejo ya ma live ọ dị mma. Ijo ka nwanne m nwere kidney problem. a na-ere someone mmiri someone Chere anakwere 700. ọ 1000 minya 1000 ọ was minya Ma yes, ọ dị ka nwoke nwee nsogbu mgbe ahụ a na-eṅụ mmanya na-aṅụ ma inye ewe mbọtụ ọ nwee nwoke ihe etu sa nwanna wekwu ụwa na esi banyere m ihe a na mkpụrụ ọ nakwaghị ego ọzọ no that particular bottle ị chọrọ igo ya Nyeze m ya na nye na mkpụrụ Yes. amaghị so you have to plan yourself like mụ nkịta na nkwe ya open onweghị ome ụmụ ya bụ na-alụ ọrụ na bar igwe white welu nke I will receive those bottles convert. ị na-enye nya nna analụ gị mere mgbe onwe na mmanya ụlọ na-asị ya echi gaa mazụ na edoziere gị na ego Enye gị na mkpụrụ. Enye gị na mkpụrụ. onye ga na mkpụrụ so you gotta go so you must go back ma ọ bụrụ na ị chọrọ ịdịkwa successful again you must wepụ ifele niile chigha back ọ bụrụ na ụlọ gị dị na GRA mgbe a ọfịarụ na nwute nwa ego lee ụlọ GRA Gawa okpoko. gafete na fege gorokwu ụlọ ọzọ Rapụgoro okpoko. Ofe gị ka dị mma. ya ree ụlọ GRA ị bịa wada golokwu ụlọ nwere ike ụlọ GRA akwa bise nwa nwa ndeke Yes. or the same two story building Ya mana bụ nke GRA Douglas. ị nwere ike ree 500 million Gawa were 50 million goros the other side Yes. mmadụ eji wekwa life gị ọ gbagotakwa igo nke ka nke ene mma she understand oke na-ekwu okwu na-eme ọnụ na white adịbe paint from your paint Ndị be anyị ka nọ na Osetie. Anyị ka nọ na Osetie ebe anyị na-ekwu ya ndị mfere ọnụ na ebe a anyị na-ekwu ya na-afere. Anyị na-ekwu ya ka ịmụta efe mana bụkwa na ị chọrọ ịmụta ịchasa ọchị ịtọ na-amụ. Ịtọ na-amụ. Igbo bekee enwe nche eju oyi. Okay. Enwe efe ndị ọgbara ọfụ ịma na esi n'ụlọ bụ new generation maka na ụmụaka esi akpali mmadụ. gozikọ ibie na-anụ nwaanyị na-amụpụ nwa Yes. Ịmara na ọgbọ gị na nchi gị taa bụzi grandfather. Igbo enwe efe ndị generation gị na-eme na a na-akpọ get rich quick syndrome. Onye ọbụla chọrọ ibute ike, onye ọbụla ịbanye Facebook, onye nwatakịrị banye klọb, ọwọlụ mmanya na-agba na wọchị na-eme otu a. Ama nwere ama ife omini. Ọwọlụ mmanya na-akwụ aka. Igosi na gold ka oyi. Biko kedu ife inwe ikwu maka this get rich quick syndrome? Ebute ebutere ọkaite eje ụlọ ekpere mana onye ọbụla chi ịkpata ego. Kedu ife inwe ikwu ọ efe dị mma ka efe na-adịrọ mma? Then you drop your point ma ikwu ma ọ dị mma ọ dịrọ mma. Gaa n'iru. Okay, first of all, ịjụọ mụ ngasị gị na ọ dịrọ mma. Ka ya pụgodu nke Bible ọ dịrọ mma because ife na-adịrọ mma adịrọ mma anaghị ine ma nke bụ eziokwu. Ọ dị ka mgbe anyị nọ year 1 one of my guy ọ na-abịa school there ọ na-abịachara mana result gị gwa na-abịa school steady ama nka nke ya kedu o ji eme ya ọ na-assault every course pass and send rọkwago na ife dị njọ dị njọ ihe dịkwana mma dị mma. Now a lot of people na-eme that thing due to the frustration in the country. Okay. Like should I say that the government are frustrating us? And the truth bụ na kịta na onwe ozi nwere ndidi ịmụzụ ọrụ. Aka m bụkwa nwatakịrị o mana ịma my mother bụ ezo m mpam zokwe zụọ m mba bụrụ na anọ m with my mother more. Efe na-eme unu obere ife eburu ekele papa gị ji utu
utu wee mụ ka ị na-asị I'm not there with the mother more, not divided home. ọ bụrụ divided home na Okay, ị na-anọ na room ma ọ gị mba karịa. ịma ndị parents church ya dị separated. ịma ndị church ọ bụrụ separated ịma ndị church bụ mpaba anọgide atọ ya gawa Ọ separation nke onye ọ dị bụrụ ya. Ọ separation ka ọ bụ religious separation. ọ bụrụ separation Gaa n'iru. so ịmago o nwere some certain things na my dad na agwa m that time Your mom ka i kwuru. mba my dad Okay. because nwaanyị ga-atụ n'ilu nwoke atọ Okay. mana ịmago na that time ashị dịkwa eziokwu dịkwa Mpa gị tọrọ asị. onye na asị asị na ịwọchi fụna mgbe nke fe afọ ị na-anya fụna ọ bụrụ ka ife si aga that time ka ọ si gaa kịta anụwa ifụna ndị na-achị anyị ese ndị ọdịmede ndụ m nwụrụ anwụ in fact ife onye ọbụla ji emezikwara apụ onye ọbụla ịga obodo oyibo bụ ka fadigodo ndị first ka ọ bụzie na the problem bụ ife fa ga-eri o nwere some people gara obodo oyibo today ihe ajigo obodo ya bụrụ na ha chi igo obodo oyibo ihe ajigo obodo oyibo na ha chi dị ndụ ndị nke ka jere obodo nụrụ ọfụma ihe a na-ajụ gị bụ ndị nke ọchara achagbute ndị ọgbọ ụlọ anyị na-abịa nna m coming na ịghọtago so ihe a na-azọgodo bụ ka ha dịgodo ndị first ka ha safety first na anyị batazie n'ihe mezi ndị ọgbọ anyị jide etinye aka n'ihe dị iche iche na ha na-edere ego na ha mere nke a bụ na the frustration dị na the country dị too much pressure dị too much pressure nwaanyị one ka m zachaa n'ebe ife ya mbaba Stop shaking your chair if you're talking Igbo. okay Gaa n'iru. ya mbaba ọ na-ese bụ ndị a too much ọ chọghị ịgwa ha eziokwu dị n'ihe ọ chọghị ịgwa ha eziokwu like na ọ na ekwuchebere m ọsọgo ị na-esefu ndị a adị m ese esefuziri ndị ọgbọ na o nwere ibe na like na o nwere ike na-aga n'ụzọ kịta mfụ ebe mama mmadụ maọbụ mpa mmadụ kpọ obele nwa polisi na-aga n'ụzọ na-ayọ ayịyọ what I ask the woman or the man bụ nwa nke m nọ na ya dị ama n'okpuru isi ọ na-eje skuul ọkwa mụ na-agba mbọ n'azụ ya kedu ime na obere nwa dị otu a ka ngị nwa kpọ maka na o kpuru isi pụta merụrụ ya ayọ no the child kwesịrị ka nọ na ya dị ngị nwa na-arụ ọrụ na-enye ya nri o ruzie mgbe ọ ga-ebido ịrụ ọrụ nke ya ọ bụzie na isi ya okporo ama ngo eme biznes he or her can come out yọbazi ayọ on her own ụmụazị a na-ekwu ya ụmụazị ya ezije skuul nọ na skuul goro TRK esi m nọọ maka station of contact gụọ akwụkwọ ese ndị gị ka ije gụọ ọ mpa gị na mma gị ka ọ dere ị na-aba eyi na station of contact ekwekwe nka akwụkwọ akwụkwọ nwa mpa gị ka na-agba mbọ na-akwụkwọ akwụkwọ ahụ mana nke nwere onwe gị n'idiri ka ịnyama moto ka sinetọ ụfọdụ gwa ndị ochi pressure unu nwetiri onwe na that pressure unu nwetiri onwe na that very very unu nwetiri onwe na ya bikọta ọ bụ na ikulu ụda ahụ gụọrọ onwe gị akwụkwọ ijele ego taa abacha mgbe ego apụtasịrị taa nduku ka unu si ata ịma njele ịghọta mmiri ịghọta irichara nwa obere ife kwesịrị iricha ka nwata akwụkwọ mana ị chọrọ ime ka onye gbasịgo ụbanye setụl bikọs na efuru na Mr. Biggs nke bụ nwata akwụkwọ ejeze jee pịa ife ọpịpị pịkasịba no anya ukwu ka ọ bụ ọ bụrụ anya ukwu anya ukwu ka ọ bụ ndị mana price pressure bụ ka choice. yes Ọ ịchọ ka pressure gị. yes anya ukwu ka ọ bụ pressure gị. Na mmadụ ji moto gbafee wụọ gị mmiri. thank you very much. This is not choice. That is a pressure. Onye agbakwa mmiri jekwa sakwa afọ ya na-aga ebe ọ na. saa akwa So that is a choice. nke a nọ ebe a na-esefugharị n'ọgbụ ya ese ndị skuul onwere na-ese ọga ka m gwa gị eziokwu ebe a nọ tata m senda nwa skuul o buru moto nata sọsọ ya ga anya moto ha What if no follow the mbakwa ya ka mmadụ matara ya What if no follow the the process of life which process ebido mi afịa ị ga-amakwa Ị ga-amakwa ịmara na Star Wars. ịma the problem these people na-enwe na-eche na that their time ka bụ this time Which people? these our old fathers Ancestors. these our deities nwa eripụta ha nke ugboro ha nwa na-agọda ara dị iji ọgwụ. Ị na-akọwa na ekwesịrị ifu iwu nwaanyị ka ịkpọrọ esi na all deity na all deity Igwe nke na-asị isendịrị nwa gị skuul buru moto bata. Just like when I was in secondary school mba chegoduru but the school ka m gara. But the school ka m gara.
o nwere mgbe my father, sorry to say, but ọ eziokwu ka o nwere mgbe ego a na-enye ndị ọzọ abụrụ nke a na-enye nwere ike anyị jewe school that time ndị ọzọ nwere ike jiri milk tere cabin biscuit tere golden morn tere cornflakes tere sugar tere mụ nwere ike were 1 milo then mata garị amata tii dị ya then bịara ofu na onye a nwere something mana ego nke nji ya dịrị ọfụma mmadụ abịa kpọnyere m that time si ma ọrụ ma fada nye gị 2000 ka anyị gote indomi na a na-ere indomi n'ime klaasị n'ime the hostel ka anyị gote indomi na-ere indomi ahụ eji m ego ngo indomi anyị wụọ fence anyị ego indomi from our side bịa na-ere so what if na I continue with that thing na-enweta ego from there enweta ego GLK enwere ike go phone because that time phone now the glory of handset then is almost like the glory of a GLK now so ngote phone that time mbata my father say na get use ya no man can use ya ịkọwalụ m ka isi mee ịkọwalụ m otu isi wee mee na ijikwa were ego ahụ wee gotewe ife na o ndị na-eme bitcoin then mụ na onwe m ga-ejikwa gị gbagba o ndị na-eme bitcoin because na-ekwusi apụ na iro nke ọpọje na-eme biznes akwa anya ukwu ka ede wepụ mmiri jemida ọ bụrụ anya ukwu ka ede cool down gụchagodo akwụkwọ ya ịbịala ị mana onwe ndị nọ na school kịta see from TikTok brother yes nke a bụ this girl kịta ka nọ is it university or secondary school kọ na this girl na-eme AI this girl na awaghị ndị na-asa anya for brand ambassador ị ga-eti mkpu akwa na TikTok Emmanuela na nke a bụ legit it's a legit business but you don't know all this mana ije go indomi n'iro bịa na-elesi nwa akwụkwọ n'ime ọbụrụkwa legit business yes because enwude gị expulsion okay asịrị m asị ọkọ bụkwa na fọn our expulsion they might suspend you they might suspend it shows is illegal now una ka ị na-ana okay another thing just like apụcha ke na social media pụtaziri ọfụ na nwata akwụkwọ ke nwere ike sef na-emere onwe ya social media na-aga n'ihu no problem about that onwe some people ekwurọkwa na mama mba moto nwa m onwe some people ka ekwukwe ya ọfụma ekwukwa na maba moto nwa m nọ na ọ ya agwa m etu ego a si bịa ọ bụ na ego a edo m anya agaghị m aba ọrụ mecha kọwa m ọfụma njekwa chọpụta na ige na social media nweta ego ọ ga-akọwalụ m ya so buru moto bata company ọ ga-akọwalụ m ya na ihe unu na-eme erika ọ ga-akọwalụ m ya ifekwa mbọsa na social media nwatakịrị 14 years kpọọlụ nwa wee jebe na Asaba ka ejekwa ọgwụ ego oyi neneghị ka ejekwa nwa 14 years ajụ onye na-emetụ na achọrọ ịgbaji elu ka eruo ụlọ elu na 14 years okpọrọ nwata akwụkwọ ibe koje gbuo anya bụ ịnwụrụ ndidi ya bụ anya ukwu a na-ekwu okwu ya nụ ya bụ na ị chọrọ ka taịm gị ruo ụfọdụ depression ndị mmadụ na-enwe ụfọdụ ihe niile pressure all this pressure na-ekwu okwu ya tupu na-enwe bụ gị nwa na onwe gị tinyere onwe gị na ya cool down oge ruo mgbe ihe ha ga-eme ime ya ọ bụrụ iruo iwe na-ama datin na-eti ọnya butere ori nya butere ori ma ori fon ya na-afụ ma ọdịsins na-afụ ọnya bụ ihe niile aga ma kidnapping na-adịkịta ọnya bụ ihe niile aga cool down oge nke gị ime biznes ọ bụga na oge eruro because some people ga-eche oge ha eme elu ka ha ga-emekwanụ oge na-atọ n'oge ga-ama oge gị ga-eruriri ma ikulu mgbe ị ga-ama na oge gị erugo bụ na mgbe ya ama na oge gị erugo ọ bụrụ na ị pụtara ụwa kịta odo gị anya na parents gị ejiri ego egbaje gị skuul jebe boy n'oge jebe boy what of the parents are not like boy just like my ọ bụrụ na parents ga like her boy my dad ka mbịakwa karịkwa ka ukwu ọzọkwa ka ikpe abịa ya ọga ọ bụrụ na parents gị enwere gị ịzụrụ na skuul ọga jee boy ijesia boy pụta boy ka ịmụ aka ọrụ jee boy ijesia boy pụta ọ bụrụ na aka ọlụ ụsọrọ ụzọ ịzụta ego jee mụọ aka ọlụ ahụ ka m bịa jee boy ijesia boy esetụl gị enwere tins na akọwa ndị mmadụ about boy ma eme gị setụl ma emerọ gị setụl so fan ịgba boy ọfụma ọ bụrụ na esetụl gị ichigata na line ahụ ị ga-adịrị successful because ịmụgo ntụ na aghụghọ niile dị na that very business ịghọta kịta na ijezie boy pụta oge gị erugo bikulu ụda akpa ego gị mgbe oge ruo enjoy money
mgbe aga nwere oge erugo ọ bụ na skuul ka ego se skuul pụta ikoloda chọtara ọrụ nụ ịchọta ọrụ akwụkwọ gị ụgwọ gị biri nwebe service ebido enjoy money then ọ bụrụ na ị nwere other things ị na-eme ije nyere onwe aka like social media and every other things ị nwere ike na-eme nyere onwe aka inwe ike na-emezi ihe ndị anwa ego pụta ihe mmemme iwu mgbe ọbụla ego bịa enjoy ya money ịghọta mana ọ bụrụ nke na onye nọ kịta na-eme ọ na-enu ka ịgafere Ojukwu who are you ịgafe Ojukwu mgbe atụ ya igwe isi gaa skuul nweta ọrụ n'obodo anyị a ọkwa unu na-ekwu okwu skuul kịta na ya nsị m isi na nwa ga nga skuul n'ụwa kịta o sokwa ndị na-eti ndị mmadụ na nsogbu a some boys chọrọ ịga skuul mana parents ha enwe ego skuul financial ọnwụ na ha ya ana m afụta gị ka onye na-eti onwe gị na trọbụ ị chọrọ ịga skuul parents ga-enwere the money ị na-eshi ọnwụ na iyi agụ ya eziokwu ị na-etinye onwe gị na nsogbu cool down enwe adult education enwe ihe ndị ọzọ is it not better to allow a child to follow his passion his passion o nwere ability to do ka nke onwe ha onye nwere passion ga-enwe ability o nwere passion nwa 18 years nwere passion ego skuul o nwere any business ọ na-eme esi m ya ga-aga ego skuul mpịa nwere ike dịka ishikwu n'oke na ọrụ mpịa ịtawa afụfụ that time ime ka ọ gaa ma ebe ọ na repart fada enwere the money ya jee boy ejere ala yes na Delcano from Enje Gabriel and can if we ikwu I want to hear your opinion. Hello Google. Okwu akịta a na-ekwu maka get rich quick ka efe inwe ikwu maka ya maka ma ndị na-ebute oke ite ma ndị na-eje onwe ife ifili na cost ya dị justified ikwugbo okwu gọọmenti ebe a kịta so achọrọ m inye gị oyere ihe na-akọzi adị justify yes ọ tara ka defend ya yes ọ bụ na enwere ihe ifili na-akọsi ya like mmadụ bịa ụbọchị asị m na mụ yahoo abụrụ crime na after all na onwere onye atụrụ egbe n'isi si anyị weta ego ụfọdụ si na ego ndị be anyị ndọcha bụrụ yes ka ha na-ebuchi so you see that they are justify ego anyị ndị nwa pastọ abụọ Abraham oge ite anyị Jacob bi ebidoro ya sef Jacob bi ebido ya nwụrụ I'm telling you the truth ị ga-ada ntị mana eziokwu o ji ya porridge na ihe ọbụla efu today a na-eme today bido from Bible no Jacob ihe iche ikwu bụ na Jacob deceive no Esau mana ọ papi ya ka o deceive papi ya relation ya onye ọcha ị na-edeceive mgbe o ji serve in-law ya onyekwa ka ọ ji serve in-law relationship enwere relationship if a na-ekwu bụ na Joseph Jacob deceive papi ya si na ya bụ Esau ọ bụrụ Esau papi ya then o jekwa Esau Laban if I'm not mistaken etago Esau Laban deceive Laban mgbe na Laban bụ ụzọ wee kpọnye ya Leah instead of Rachel onke livestock ị na-ekwu kedu ife menụ Laban sịrị ya na anụmanụ nwee sports bụ nke enwa bụ Jacob anụmanụ nkịta ewu na nke na-acha white bụ nyawa bụ Laban nwe ya nke enwecha sports bụzi nyawa bụ Jacob nwe ya so o jezie device ya emiss ewu dị ime anụmanụ dị ime o jee wole ihe tinye n'iru debia ka o wee wọlịa dị nwa na ọ dị ka omenala niile eme ijekwa ACM nke blokos ana m akọ nke a igbo ebe ahịa onye ndị amị surula so that is mana gee ntị ihe Jacob o mere ya with ndị onwe relationship with maka na a na-ekwu ihe a na-ekwu onye o mere papia first wee bubu ibu that time then second person o mere ya bụ father-in-law kọchakọ na moto otu eme nke a onwe ihe ahụ ime ụdị ime ọmụọ nwa tọrọ agwa ịma na a na-awọle
yes nwa bụ niile. yes a na-awọli ewu dị ime o je wechara ihe dịcha nwecha sports make it sure na that ewu na-afụ ihe a nwecha sports that thing can actually make the nwa I'm a science, I'm a theater. Yes, I'm a biochemist. science Yes. Aristotle. Yeah, that's what they call mutation. Mutation, yes. Mutation. Changing of DNA. Yes. Nwa. Yes. So, A na-awọli nwa. environmental factors. so amụọ dị ewu ọtụ agwa Amụọ dị ewu okpuru sports. Yes, if you not do like this, all was the there wine no- dị ime, o nwere some certain things anaghị ekwu ya ka ọ Yes, na-eme na. n'anya. You don't know to affect the nwobu na. Enwe mgbe uwe ezoke chọọ ịbịa be m. I'm wife dị ime mgbe ahụ. Na-eme ozobodo a. Wa. Kristian na nne m gaba No. Ọ sị m na ọ ga-abịa echi sị ya na m metra. Ọsọ ama m ife nna eze. Imi that man the bad. Onye ala ebe ọbịa ịma na enwe ndị strong gene. Once a nwunye gị mmeri anya. otu afọ nwa Elizabeth nọ n'afọ wee mee wee fụ Mary wee ewuye elu o nwere ike nwa gị nọ n'afọ fụ wee zuo oke efu na enwe omekwa otu a mee bee nwa amụzi ya nwere na-asị so ife a meenụ ihe ọbụla Jacob mee ana m agwa ndị yahoo na-ekpe m na Jacob bụ body founder ihe ọbụla Jacob mee bụ ndị ya na ya mma ka ọ mesoro ya mana ndị yahoo ichi maka Jacob mee ya nna gị mee ya nụ father-in-law gị They expanding their horizon. okay creativity ụwa akarịghị akarị. ọga ife niile abụ anya ukwu and most of them bụ omelụkwa maka na asị ndị ife akpatara n'akụkụ ọnụ akụkụ ite na n'akụkụ ọnụ yes ifukwa like ife onye na-eme biznes a na-eme ihe ọ na-atọ m ọchị inwe ike na otu a onye na-eme biznes ehite 20 million 30 million ịma mma ọ na-atọkwa ya ọgbago elu mma ya mana ndị nke mbute a o mere gba 3 million ọgbabata na klọb ọ na-ewu batara na akaụntụ businessmen dị successful ifu na ha the number ha ji gafee onye mere ego mbute dị too much and very few if you na few anwa mere ego mbute ji aba uru from most of them na-emego business ọfụma n'ọzi na ive kalilo n'anya the other side ọkpachala ife ọ ka nke oke ite nke na-atọ mọchị nke oke ite oke ite a dọbara be gị onye azụrụ gị ahịa the same strategy itiri na business mere ka ịga n'ihu ọ bụrụ oke ite o nwezie ka mebi ịchọpụrụ itinye afịa ọ dịghị ka ọma nga chee mee oke ite ahịa akara ịgakwa ahịa agazie ibu ngwongwo na ngwongwo jee bujere onye ọgwụ na ọ gakwa jee n'akụkụ be ndị a na-agwa oke ite a ka efu ndị nke ha agaghị aga ikpe meghere ụzọ ndị na-ana ego ha ga-enyekwe ha ego ha bara onwe nke atụ mgbe oke ite apụtabeghị nọọ kọstọma bụ ya chere mkpụrụ akị na-ata mkpụrụ ọka na-ata nọ na ha ata dị ọka ihe ọ na-agwa kọstọma na-ekwere kọstọma bezo demand na-ata ya ọka n'ọnụ takọtara ọka ike n'afọ chi ọntụ uche ga-adị so oke ite ama mbịa na shọpụ kpọtara gị ndị afịa oke ite ama nje ebe ị na-arụ ọrụ mee ka epromoto ọ mbọ ịgbalụ ga-eme ka epromoto batara na most of oke ite ada batara na ụfọdụ na wọk batakwa na ịbịakwana ndị ejeghị oke ite most of the plan na wọk ụfọdụ kwa ada wọk is the same thing. Ọ mgbe na watch ofu n'ime ndị na-eme oke ite na Facebook ọ sị gị nwee ndidi I was like chike nwee ndidi ana m ebe na-eme business ọ dị aga mbịa gị ite isi m na ihe mere m nwee ndidi nwezi onye ndidi nye ya ego na seje nwebe ndidi mba nụnụ ọkakọ mmadụ nọ ebe nọ na nwebe ndidi mmerụ oke ite anyị ma ego ya nwanne echi na anyị ma ego ya nwanne echi isi m nwee ndidi nwee onye ndidi so it's better na anyị nwelụ ndidi chụbịa anyị ga-achọta ya ị ga-eme kerere ya
nọ mebe gị na-emebe ọsịsọ ka ibute ka mgbe ụfọdụ ndị nke ọgbọ na nwaanyị sokwu na problem ụnụ ọba abụ ebiri anyị ruhu saịdị a nwaanyị sogbu ndị a gara gburu gara under 5 years 17 girlfriend 17 girlfriend. makana gboo mgbe samta nwaanyị anyị ga ihe ebu ụzọ fụ onye ahụ iji nwa na-emegoro ka o notisie gị ị na-agafegarị be ha na-agafe ọbịa notisie gị mgbe ụfọdụ mụ ma baa nne m mmiri ọ dị eke itogo mmiri enwe ịgụta na a megide ofu mbọsị izu ọ ga-ekwe gị n'akwa dịka mbọsọ ya nwa akọ ọgụ pek ebe a Abia State. ọ dị egwu mana nke ụnụ bụ dade fụrụ ya na klọb dade ka gwara anyị lọfụrụ ya dade ka kpọrọ wee bakpo n'ime ebe enyi dade ka enyi owiri ya ya ka anyị na-akpọ point and again kill Wait and take. wee nụ nwayọ ka ofere ahụ But I can ask you, the number of times women and sex helps to reduce the risk of post-rate. Ejina side. pụtarakwa saịdị Oh, my God, I see. You went to the wine, kita me. Pụtaba side a mili eme. Anyị banye ebe a kịta ihe mmiri ebe na-emikwa ego Don't be scared. I'm a biochemist. Don't be scared. I can pilot you. Don't worry, we will handle that in our next episode. Ndị nwanyị dalụrụ nne n'Israel na Osetie ndị mfere ife ọbụla anyị ferere ebe a marụ na anyị ferere ya based on mfere wee wetago anyị kwuli ya ka iwe mụta ife mana ọ bụkwa na ị chọrọ ịmụta ịtọ na amụ ana m ekene Angel Gabriel ibe nọela anyị the one-legged comedian dalụrụ nne Thank God na afro okwu m anya ọkwa asị ka ọ na-asị. a ga-afụ ya don't worry kamera biko okunye jos malụ ma nweta dị ọma afọ ife anyị na-ekwu maka evidence day Akwa mgbe m ga-ekene. ijoke anyị na-ekenekwa Igbo bekee Chako dị na nwoke a fast rising comedian for 5 years now. He has been fast rising. Igbo, thanks for coming. Thanks for joining us. Nekenekwa the deity, the ancestral comedian. 19th century comedian. Onye lo MC mgbe Agụiyi Ronsi nwụ. The very Agụiyi Ronsi. Eze Ogechukwu, Eze nwa Igwe White, ezigbo onye ụgajidi ebube. Egwu ụmụaka tụfuru atụfu kutere nụ m aga m azụ. Kootu ọzọ. Eze nwa. Egwu ụmụaka na-efu efu kpọtala m va aga m azụ. Mepe animal baby. Ọkwa business. Kpọtara aga m azụ. At least Davido onye ego na-esoro kete. Ya ka njebụla eze nwa. Eze Ogechukwu. Ndị wọchị ifuru na-ekwu a na-aga n'Ogechukwu. Oge nke Chukwu. Ogechukwu amaka. Ife Ogechukwu ruo. Enwere ọgwụ agwọrọ ga-ewepụta ugwu. Akwa ntiwa. Akwa ị ga-ebe dị mma. O nwere Ogechukwu motos na-adịghị agba arụzi ọrụ kịta moto ahụ emebichago. Ogechukwu ka ọ na-ekwu. na-ekwu maka Ogechukwu edere ede. A na-ekwu maka Ogechukwu emere eme. Enwe nwa dị agha kama ụnụ ime ntụfu mụọ na ya kutelu m. Ụnụ aṅụrụ ọgwụ gbọchapụ nwatakịrị mụọ kute na mma azụ. I had a very great time working with these guys. Because unu ga-afụkwa ọzọ na oge Osetie. Afa m ka bụ Dr. Dogobu Ngwano. Ka ọ dị n'ụbọchị ọzọ.